nna m anị ga-eji bịa kpọrọ gị n'ụwa. Achọrọ m yoyo gari. Ilu ole gbutuo obi gaanị. N'ọkwa ije ụmụ ibe gị na-ege. Ị na-ehu nna m anị anya n'isi duga na ịchọrọ achọ. Pụta be achọ ọgagụ, ọ bụ ọgagụ gị ọ bụ. Ọ dadokwa da eze esa Uwakweze. Nna m. Ishikwa m nna m. Ibu ya so nwa ogbogu ma bụ onye chọrọ ọkwa ọgagụ gị ọ bụ. Ọ data eze esa aza anyị. Ma ya gaba agaba. Onye pe eze ruo ịnọzuo ịfụta bụ na ejekọghị ibu ịnụwa. N'aka nke ọzọ ka m so ka m rịọkwa arịrịọ ebe ndị be ji kpara ụda egwa ịkparụ ha abụgo na aka isi bịa bụ ọsha na nwere nwene n'ọnwa na be anyị ụmụaka wee chọkọ ugboro one ma one m bịara nwa n'ọnwa nnatalụ ụmụ nwoke ka ha na-akwụ gị n'ọkwago ebe ekọbi o bu adọkwa m mma atụta akwụkwọ ime ibe kọkwara anyị ọ bụrụ na ibe adụ eji azụ ụmụaka azịghị ukwu eshi ụmụaka ka ọkụkọ mana ibe kọrọ ọ bụ ọgbakwa nke gụ nwaanyị yi ebe nte n'ala igwe mmadụ eji eje mbegwe ije n'ụwa nnụ ka mmadụ dọkara ifewu abụ nwatakịrị amaara m ife m na-eme ga na-eme ịbụkwa ebe ndụ ọ bụrụ ime ama echipikwa mmadụ enyi tachikwa m nchi ejikwa nga egwu na-enwegwu m onye ọzọ ụwa na-anụwa m ife ifu ịgafie edi ibe mama na-egwuru anyị uche m ụda abụọ m nwata ebe ụrụrụ aka mmadụ na-akọ ede na-akọkwa asụchakwa m asụchawa m apịa m nkọkọ nwunye n'ebe ahụ asụchawa m nkọkọ eticha nwa green ọ bụrụ njikwa green akpakwe m green akpata nwa mgbe ga-eju n'ọgwa ihe dị ike Chineke na-eme mmalụ hụrụ eji amalụ uche gudu n'ife ijere mmemme akwa ọ ga na-apatara n'ife ma ọ ga-apata moto ọbụla gote ụlọ obodo na-asha ga-efere anyị n'ụwa ya ọgọ oje wangwa gbado ha anya obu anyị bọsụ na-ede Mr. Ibu Nwankanu Uwakwe Obugono bialo Hey Abe Hey Yeah Wanine Saba I don't care Abe Bob Gamoy Why be why you? Yeah. I'm going to walk and go. You got to walk and by the way. Wait a second. You will wish if you go here. Oh.
Oh baby, Emeru. Muna wem kembe bore bum naria. No kwa for muna wifa me. Uwa kanjam. Chima ya bunala Kami gara akwụkwọ ya na onwe nke akwụkwọ wo kpọba ekwa na akwa ndezi onye nke a ga-ejide n'ime nna m onye bịa na nwa dị ka mmadụ ọmụhụ ndụ sọ nwụrụ anwụ n'ozugbo ala na-ejiri m ala arịa Ina he ba no wane bu. Ina ku ibere. Ko ina he belu mada. Mama don. Ba no ma no. Anu gezu koshi, mana bo no ma hibe. Dayo abogono dalo. Ana burato ku up, e burato ku edura. Abu he yeje me dayo abogono dalo. Abogono dalo. Mani wale do. Mana bo no ma hibe. Wala shi ha shano gbe gise. Onye aru chenji no gbe. I'll give you a clean them for 500. 500 be able to change. I'm not 500. Kan bam na wa ja no gena ashim na mufta o bam na ke o bi ne bu fude na odmo so Obi. Achọkwana m igbugo oge. egbugo mama O kwesị na Uwakwe nọ n'ahịa. asha ma shini ma no fude Biko, wetu obi gị. Ọ ga na-enetele gị ndị afịa gị ganye na-ebịa. O. eme nyama chimfuru o ka mana no wa kwa no o do fude ka do ka mana no na so obuno mu bi na efuru mu ka ro mjebero mu maka ni shingoro obuno ga ri bo no ajọ ma ri pa mi jo ga fefete no do kwa eji egbugo no akachire kwa hai Ọ gịnị dị ka ị na-ekwuzi ọ na? yum na gwa obuno Uwakwe bụ atụrụ tara uke oreshi wa anụ ọbụna iwutere na ngada egbureshi anụ ekpegora mgbọrọ ọkara ife oge eme bụ ọrụ bụrụ anụ tọrọ pere pew anụ ga-abụ ụga abụọ ga-eji ndị na-agba ekwe were gba egwu Obi m. Ọ bụ gị gwara m oge gara aga na Uwakwe na-emezi ọfụma na ọ na-agbazi mbọ. Na ọ mazi ihe a na-eme n'afịa. Kịtị ka ị na-akọzikwa n'otu a kịta. ọ na-agba mbọ dịka iji fuo mana ọgwụgwọ wee bụ ileshi anụ olu anụ si eweta gụọ ego o letere ọma mma ego na ọ bụ inwe anwa wee gị jiziere he ọrụ bụrụ anụ pew Ihe ị ga-amata bụ na mmụta bụrụ ofu. Enwe ndị na-amụta ọsịsọ, enwe ndị ji nwayọọ amụta. Ikekwe ọ bụrụ na Uwakwe ji nwayọọ amụta, wetuolu Uwakwe obi. Otu ekwe n'aka dịwalụ njọ, ọ dịwa mma. Uwakwe ga ha amụta ahịa, iwere Uwakwe tụba ọnụ. mgbe ahụ etọgo Uwakwe nọ na be m ọ bụ na ọ bụ ọrụ mmadụ ọ bụ na obu adị m mma maka nwoke bụ n'igwe a mgbe du na ibe na-akụ ma bụ mfụkọ na-akụ n'ụlọ na-ete ebe omenanyị nwa ha ihe na mmanụ m na isi m gwoto one
mgbe ahụ ịtọ bụkwa n'ọnụ ọgụ ofu ịbụ ịtọ ozuo Uwakwe isi n'ọnụ n'obodo na-akụ nkwụ Chukwu meeli ebere ikpogoti ebe a ka anyị wee n'obi nwayọọ ka anyị mara m Uwakwe ọ ga-abụ na mmadụ site n'aka gị ndị obodo a na-ekene gị si na nna m anyị gbalụ mbọ n'ebe Uwakwe nọ oyibo sị gara akpakpa oge na-agara ụtụtụ na atụtụ ọsọ ka okwu gị shizi na-ada n'ụtụtụ a aghọtaghazi m mana ịghọta jebe ahịa gị mgbe m natara ịghọta ị nọta ka anyị bido ebe anyị kwụsịrị nna m ruo nke ọma Ya why 500 naira? Where go? 500 go go. 500 be gbogana kono kara. Ile ya no 1005. Oga ni ebu ko. An kara ko ron. Na so we to. E sha so de ko to boat. Oh, yeah kwa. Hello? Babe. Nam ka Dikeh mere. Dikeh na-eme biko. Forget good. Ya hụ na atụ egwu since emego m, omego m da ugwo m na ana men. Chino. Ogunu men. Nda just me with my call up letter kita. My NYSC call up. Chineke ekene dịkwara gị biko. Onye ka iji waya ekwu? Boza. Ịnakwa m biko ni ihe ọma anyị na-ata ya ka mekwana ike akwụwa okwu na-enwere ka isi ekwu okwu ya dịzi ka eji achị na ihe ọjọọ bụ ihe mere. Hapụgodo Igbo saa. Na-agwa na ndị atụnye Borno steeti men. Chimuwene. Borno nke steeti. Ka na ọwa ejehekwa eme. Borno steeti kwa unu n'ọnwụ ka. Mba ijehekwa ka. Wa. Enwe one man na-enye m contact ya. Asị na dị mama ihe arụ. Mago dị mama every. Na m chọrọ ya dị man aka dị man ibugharị everything ebe ọbụla m chọrọ deploy ya mpadụ ike na-eje ebe ọbụla m chọrọ ije. Nsogbu adịghị biko. Ọ dị man kpọọ ya ozugbo ka anyị mara ihe ọ na-ekwu ka. Ịnụkwanụ m ihe ọjọọ biko Borno steeti. Ọgwa ya eji ekwe eme ka. Akpọgo m ya. Yes, akpọgo m ya. The man is not 20,000. Babe, ejiro m na ịma. 20,000. Ị ga-enye m ya? Nsogbu adịghị ka but ihe na-ekwu idukwa show na-enye the man 20,000 naira na ọ na-eme ihe a chọrọ ka o mee. Ọkwa nke eji enye 20,000 na ọpara egosi ihe na-ekpa. Tupu fu. Mba the man asị na the man dị credible. Nyere ya the money o mee ya. Okay. Nsogbu adịghị. Ọ bụ mbiko cool onu down ịnụ wee ndidi. Ana m achọ ama ka m ga-agbagharị ka mara ihe m na-eme ịnụ 20,000 adịkwana be ndị mmụọ ịnụ na-ekwu biko ya ị ga-enye m 20,000 naira nụnụ a ma enye gị 20,000 naira enyekwa the man biko nwanne m ihe m chọrọ bụ ka ọ bụ na-adịrị m mma achọrọ m ihe na-emeri gị mgbakashi biko ịnụ thank you hey sweet babe m nne chai ịdị okay chai hey ị na-ewere m aṅụrị etu a ọ ya na-enye m joy ọdụm n'obu ai yes ngwa jishi ike anyị na-ahụ ịnụ
Don't worry. Nwetekwe gị ihe nke eme gị. Hey. Ngwano. Nwa dị too sharp. Oh. Ngwa bye. Oh. Nsogbu adịghị. Hai. Chimu. Hai. Ndị ihe njewe emeka. 20,000 naira abụghị obere ego. Ndị ka m mere nweta 20,000 naira. Hai. Chei. Ọ ka bụkwa mkpọ m Uwakwe. Mkpọnụ m onu ka owe ka mara shi enwe nke ọ na-asọfịere m. Ike ekwere mgbe m kpọrọ eketa na ọ gawa nshinshi. Gịnị kwa ndụ mmadụ ji eme ka? Uwaka onye m na-amakwa m ihe na-eme ka na nsogbu ya dịkwa. Ọ dịkwa mma. Ọ gaghọ n'ebe ọ mụ. Ọ nọghị mana ọ nwee ike ọ fụtago ya ka m ji gbafụta ka mbazawụ. Ọ gị? Uwaka na-akpọkwara m nkịta shi m nne m na nne m ya nọzikwa n'elu ọnwụ na ọkwa m enwetaghị 20,000 naira na nne m ya bụchikwa onye banyere n'ime iyi. Mama, ehwado. Hai. Chima. O ego. Biko na m ka ekwere m ka 20,000 naira ka. Ngwa akwa ana m abịa. Ụka nna m n'ime. Ebe gị? Anọkwa mbe m ka anọ m n'ụlọ. Ana m abịa ọbụna ana m abịa. Eje m na-atụ ya o. Ịnụ? Thank you. Ihu ka m ji saa ya isi. Oshi m ya na-egotekwe m ka anyị na-ewetekwara m 20,000 naira. Ihe kwe ihe. Ka ihe n'ime ihe ngụ nke a o were edowara m ọcha. Nwoke mara ihe a na chi obodo ọkụ na-ewuri elu. Chibike Zimbekwe kwazo na university. Ọ bụkwa nnukwu odego okere ya na achịchị ya na-elokoro. Maka ibe na-enweghị iwe mana ụmụ ụwa na-akpa nne ya ọnụ ga-achọkwa okwu ọnụ ga-ezukwa oshi mana ọ bụ na ọ maghị ibe yayo ọ bụ gonobialụ a na-abụrụ ọtụkụ ọbụ eburu ọtụkụ owego down ọ bụ hebụ ka eji eme yayo ọ bụ gonobialụ Uwakwe ọ bụ gonobialụ mana ọ bụ na ọ maghị ibe ole chiri afịa n'ọgụ ego ise onye ghara uche nji n'ọgụ ego iyi ọkwa ị na-emerụ nwa mkpọ na-emerụ onye dị mma okoro na-emerụ onye dị mma Uwakwe nwanshi nwa nkanụ iji kpe ya ga-eme ibe bịa Ejiofor ndekwe na oyi na-emekwe m ụdịrị ihe nwa ọ bụ na ị chọọ ihe eme ego nwaanyị ikwuolu m ka m jewere onwe m ị na-aghọta iche na Igbo onye South na ị na-ata afịa nke na-atụ nke ọzọ common 20,000 naira big boy dị ka ya ịkwado bukwe otu nwe dị iweghị ike iwofute common 20,000 naira ye m eji m maka ya wee ji wee hafụ ụmụaka ndị obodo anyị niile na-esonyere m n'azụ na-eso m n'ike ka ijiji ha niile sowe gị maka na Igbo onye shi obodo ebe ihe na-ahapụ ebe ọkụ na-ewu n'ịmara WhatsApp iwechi otu nwa na-awụkwa m n'ala alaikekwa m ihe ọm ejigbo iwe na-ewe ma alaike eme nne cool down kwasị na-enwe ebe ntinye ego ị daghọta n'ihe na-ekwu na-enwe ebe ntinye ya tinye ego somewhere ọ bụ ebe ihe nde ekwu onwe mgbe akpọkwara aka n'ọnụ ka ị ghara iwe ihe ị ga-eji wee cover up Ejiofor echekwe m ka ị ghọtara WhatsApp enidiri m ego nwa enidiri m cool down nnekwa ngwa gị cool down m ga-enye gị the money alat ga ha akụ kịta akpụgo m the guy my guy na-eme import and export atinyere m ego alat kwụọ na m dị ATM nweta ego nye gị ọ maka 20,000 naira ka ị na-agbagharị ịchọrọ nye gị 30
negodu no common Uwakwe wu a bush village man na abo negodu me ya mkpokwa okpaftara m the money obuzigo abuzi a city guy oye huolo ụzọ ji the money na ebe nwa na eye me excuse ọkwa na ịmanyekwe m the money eji nwa ejekwurukwa Uwakwe oye me o maka eni diri me emera ikpo Uwakwe emera eburu ihe kpo ko ebudu Uwakwe sef nna agba gị na ntinye ego so wee na-akpọ Uwakwe. What kind of nonsense name bụ Uwakwe? Hafi ya anyị na-ekwu ọ bụ taa biye nnọọ ọ bụ na ide eme agwa okwu ihe nchọrọ ịgwa ahụ. Nne m ga-enye gị the money cool down. Afọ ọbẹ ka isi ekwu ọbẹ ka isi ekwu maka na ịma anụ nlọ. Nwa be. Na manu obodo. Eburu onwe. Mgbe m ka shi vuru anụ na akpata vute. Dọba ji gbata million wee bụ mpa ka a bụrụ na ebe na-aza ekwentị onwe ife me mụshagon bụgon ọ na-aza ekwentị shi mụshagon ama nwa ga-ajụ gị ma ọ dị na m shigoro Uwakwe be ga n'ọba a na-afụrụ ọkpa na mpume Allo. Ano mna egu. Agino. Mamu yoko malu ha anum do bana. Ku afani belele ke do bangam go zuden. Mami na ba wi voye mamu yoko. Owa. Amekyo. Anyway. Mamu yoko pare. Abogono bialo, abogono bialo, abogono bialo. Kano ya meji n'image ọ kano n'image ka kano kwa ndo to jino na ene wetu ko 20,000 naira no wo kwa kano ọrịa ọpụpụ Hai, kan nam no kwa 32,000 naira bob. Amara m nke bụtụtụ eme ọgwụ akpa ego ise ka ịchọ Nam ka kwebi nam ka eguri ya iyeze m nke ọzọ oge akpa ego na ịpụ mmanya bụ ibe ihe agụ ya bụ mejọ ọ bụrụ ihe gị iwe anyị mmanya ga-ezu ka e were gbụọ nwaanyị ya eguri na akpa ego ya mmadụ anọ ndụ mama anwụ ọgọ nwaanyị ka ọ bụ ka na-emekwe nna m ruo nna m ka n'elu nke bọrọ thank you ezigbo nwaanyị Chukwu gozie oge hai chinu ụwa ọ na-ahụkwa kịta ịmakwa na ndị mmadụ onye nwụrụ ahụ ụwa Okafor asịmkwuru gị egwu bụ anyị nata ihe wa ekpofu bụ anyị nata anyị jere egwu akpa anyị juru eju si ka m kwuru gị
ka abịa soro anyị n'egwu nwa were na-enweta ego enyere onwe ha aka anyị marụ na egwu dị n'ọbara unu mgbe nwanne gị nwoke nọ Uwakwe ọ nụkwa agbanye na-eje chekwa egwu a na-evuru ya n'isi na-akụrụ ya aka ọ maara ete ọ maara agụ egwu dị n'ọbara unu mara m ka abịa soro anyị ọ ka abịa je chekwa egwu nnata ewere ego ị wetara ị were ọ bụrụ nwambọ maọbụ nyere onwe gị aka ị na-jiri emewe ọ bụ ịbịachi anyị ga-eji ego nwambọ bịa nkwara gị gbọ nwoke ọ bụ gị kwuru bụ ọdụ ibe a na-agwa bụ ndị be anyị shira aka aja aja na-ebute ọnụ mmanụ mmadụ ịnọ nkịtị ọbara uru enwere ụlọ ọ ga-enye gị ị ga-eso anyị na-agba ego anyị shi akpọfụ bata kịta ibu ụdụrụ ego awụrụ anyị n'isi ọ bụrụ nwa obere ibu afọ na-abịa anyị na-aga Amagunze eke ime anyị ka ga-aga Idodo kerebe anyị ada ma amụrị isoro anyị na-egeke ebe a ị na-enweta ego isoro anyị na-enweta ego na-eri nri ọfụma ịma na-eke nwanne gị nwoke ego dị na bunu ọ na ọ bụ ị ga-esokwa anyị na-ege na ị ga-agba ego ọ ibe anyị na-ego anụwo m ibe unu kwuru na kemgbe nwanne m nwoke fụrụ ụzọ itobe mana ọ nọ maka gbagọrọ na-adị n'ihu obi nwa ọ dịshọ mana chịkwa m na mbịa kara une nsoro unu jebe egwu ọ na-achị mba ọ ga na mbụ nwata ọ bụ emere njikọ atụkwugoriri mgbe m tụkwuru ndị be anyị na-achọ bụkwa nwoke toche ochere ibe ya ọ ndị dị gono bụ anyị na-emekọ expect na anyị ka hand over anyị na-ehe eme agadi achịnakwa na ịbịakwụta na anyị ka achị wa na-eghe apịaka wa bịa soro anyị n'egwu dị na bunu ị ka nyere onwe gị aka ọ bụrụ ma anyị igote mana achịkwana m go ego ọzọ kwawa mgbọwa bụ ị ka ahụ mana o nwekwe ego anyị ka ego eji gị ọkwa ọwa anyị gonyere gwa mbọ bụ ike ama na-eji sọsọ nwa mbọ ọ dịkwa ga-ekpe bịa soro anyị n'egwu isoro anyị na-agba egwu anyị ekwuchewa ọmụ anyị na-eje Gidi ngarụ nwana. Nwa de. Hello Tom. Sweet anọkwa m n'ụzọ abịabeghị jikwe the money. Nwa anọ m n'iru ATM kịta. As I'm talking to you now, akwụ m n'iru ATM. Mana na amara m ihe ATM a na-eme. Mpịa nka onye m nka. Ịghọtago ọ bụrụ akwụ m n'iru ATM kịta. Ndekwa na ị na-achọkwa n'imekwe m otu nwa amakwa ga-azụ ihe na-disappoint. Jebe be m nwere nsogbu. Just mpịra ATM a kịta ihe atụọ down 20 nweta gị the money now. Ịghọta? Ị nwere nsogbu nwa. Okay, nsogbu adụ m na-ejebe mgbe ịkọ nọkwara anyị ikwu. Ọkwa ịdị happy? Adụ m happy mgbe ịkọ nọkwara. Confirm ngwa ị ga-afụ m kịta just ka m finish na ATM a kịta ka m nweta gị ife. Ịnụgo? Okay. Na iche na sharp. Now this woman author this money now, about this money now, more give you something, but you get the money. I have a problem. Mama, you him nature. Malebu Makonobu no Makaho mama. I come as about Kanduru never. Chimwen, Drimunawa? Mananda mother gave it up and then made the wall the show. We will get. So, Mana, or Madam Macafa. Hey, Chimu. A Madam Macamacan La Weber. Cano Gaquanade to Mogaqualamabu. Eh, when I can on Kaka would give. Can't you go by Jala Kaibe Hunachi J. Bani treatment? Okay, man. Actually, meeting with your doctor, go me with it. Get where you wear treatment. I'm sorry, girl. Why? Don't be just said you. Kays and major can also move, not upon me. I walk am shuiji. Not one Ashana. The marshal making a Gagadom. Chimu, Ika honey, portion Asha. Say the funny portion Ashan. You win Namka, name me. Thank you. Oh,
Kwebe je washa o. Nje bu kwena tan ma koro ka mshije o. Ino wen nam ka. Odumoto. Mbe anawa, mbe ndị ọ na-afịa. Nye mụ biko nye kene mụ 40 naira. Wee banye mụ ebe keke a. 40 naira. Kan 40 naira adịghị. Kwekwe bụ m ji eweta 40 naira. Obe gị wetara na-ezighị ihe eji eme. Bụ m na-echikwa na enye 40 naira. Jiwasha biko, ọbasha dị nke wụrụ ọkpa jiwasha. Ho. Wụrụ ọkpa jiwe ka na-enweghị ihe omere. O. Ngwa jishi ike nna m. Ndị job. Nke na-eme. Sị na iwe na-ewe na kama ọgwụgwọ ebe kpọrọ m. A na-eje. Jiwasha o. Ime. Jishi ike o. Igwe ebe ewu ijere igwe. Uwakwe. Obugono bialo. Jayo. Obugono bialo. Ino kage ya bia ma por manawa. Obia ya bia na ebe. Isha de kina na ma shop. Jayo. Obugono bialo. Second. Where customer? I'm kind of I'll give you. I'll give you. I can't remember what I was doing. I'll give you. I'll follow. How's that called? I'm on the Even Mama. What you talk about? Hi. Oh no. One can then. It's not Boyan Namka, you're going to do. What we want to do? Oh, that's one. No, thank you. Come on. When he had we had a month. Okay, go bank Shiva name and go bank. I'm shooting Ashiganama in our car. Ashiganama. Oh, yes, Ricky. I can. Okay, go win. Of course, a bummy. I win. I win. I don't know my. Okay, come on, money. I don't know. Tell him for. Man, I'm a dapper. Oh, baby, not dapper. Okay. You got any match? I shall want you. Want me upon your woman. Who would never want me? Want me? Don't even make go. Even I got cow. I got make a go over the don't touch go magic guitar. Ejekwa m na ebe a. Ana atụ ebe na m ga-eje duru eji gosi ibe wo. Sangbe. Ndosh. Ọ na ya ewe iwe na nwunye ugbo onye kwesịrị ịnụgide na gafunye aka nara ya. Nye ibo bụla na Roma na akwụkwọ eje gosi ebe nwunye m nọ. Ọ bụghị n'ime ha ma ọ. Na akọwa na ọ bụ na elu ibe wugide ọ bụ na nwunye wee gbuo esoro ha. Egbuo. Ha nagoro m ego niile a m ji ejere m nwa na nagide na-eti m iwe. Ọ gịnị mere? Mmadụ m ga-eme eme ebe a na-eti m ebe na-eti m ebe. Oke amami. Oke garante manum kana. Naso ka diko. Diko. Ama yo oke. Agwa wande gepo. Hey! Kedanu Uwakwe wanshi wankano ijikwe ya geme iwamo ayama eno akayo meya mistibu wankano Uwakwe Obugono bialo Obugono bialo I just hope no one am buku mogo. Why you waste my time? I don't have time. I go yank and nanga naked okwe. I begin not to make benishi. Odum nobu. Ka wo kweli yozo mele. Thank you do hoto. Ibi adra mama. Abomo ka was na 20,000 naira ma me wodan thing. Hi. Boy mere ji we gbaru bo ihe hoto nka. Me ihe ka ji wa anyị jụrụ nche na-enwere ihe ọzọ mere. Gbasa ihu. Iwe na-ewe m. Ezigbote iwe na-ewe m. Ọmụ akwesị na-enye gị enye. Ọ bụrụ na ị na-abịa nara from you.
Mgbe ọbụla m chọrọ anything mbịa to you nye m ya. Ọ mụ kwesịrị na-enye gị. I'm not happy. Obi adịrọ m mma. Ndị m n'obu ka echeghị eto m ka o echeghị eto m onwe ihe o mere. Anyị dịkwakwa iche. Ego m bụ ego unu. Biko unu gbasafuru m ihu. Abụ m nwoke. I'm a man. Ọ mụ kwesịrị na-enye gị. Ọ bụrụ na anara gị ana. Ụmụ na ndị spend my money on you. Kwado oge do oke. Dị m n'obu kemka ozugbo. A na-achụkọ ahụ. Ka na-ewegwu ihe na-eme. Ọkwa youth service ka ị na-achọ ojije. Ijekwa youth service nata na-enweta ezigbo ọrụ. Nwetakwa ezigbo ọrụ mgbe ụmụ na iwere ego sande mee. Ihe ọ bụla nchọkwa na ihe mee. Ọ bashi. I just hope so. Just can't believe one of them go get it. Ka ihe m na-ajụ kịta bụ ego one bụ nwoke ọmụshi n'ọbẹ bụ ihe ji ezi iji ma eme ha. Ego one bụ nwoke ọmụshi n'ọbẹ ebe ọ chọrọ. Well, ọ sị na ọ bụ na m ga-enweta 30,000 then ọ ga-anwụgwu 30,000 naira. Nsogbu adịghị ka gbasafuru m ihu o aka m enye gị 30,000 naira. Chiam na-enye gị 30,000. Chika mọchị biko. Na-enye gị 30,000. Young mo. Enye gị 30,000 naira. Ọkwa bụ ya dịzi oche. Come get 30,000. Ọkwụrụ na-agbada nsogbu ọdụ ọ kpọkwuru m papa ụwakwebe m fọrọ unu na n'ọjọ enyi nwa m dochi jire mbawa igbe aka gị isi igbe aka gị na ma gbaga na kedu uwe ojii na ma igbe aka gị achọ ọdụ kwede ebe ka agbagburu ebe ugbo m gaa na kedu uwe ojii ka akọ onye nwaanyị gbaa gị ume ekwentị m na-akpọ onye ma nna akara ekwentị nke a dị egosikwa ngwa hello onye ka mụ na ya na-akpọ onye gị na-ekwu bụ nwoke ahụ chọrọ ịnụ mgbe chụpụrụ achụpụ ya na amakwa mmi makwa onye ị na-akpọ ọ ga-abụkwa na ọ bụrụ m nwa ka ị chọrọ ịkpọ m gee ntị ọgwagwa bụ ebere ọ ebere nụnụ ebere nwunye nnọmanụ nwa obodo nke na-egbu anụ nwa ga ya abụgoro nke ahụ nna biko amaghakwa m onye ị bụ onweghịkwa nwoke ọzọ mma ma ọ bụghị ọsọ nna m anị a na-anụ m onweghị nwoke ọzọ mma nweghị nwoke mụ na ya mere ọyị ọkwa ịma Uwakwe nwenshi ama m Uwakwe nwata na-azụrụ nwa m nna zụrụ di m ahịa anyị ji Uwakwe ejigide mụ na ndị otu m anyị anapụsịgo ihe na-dị ya n'aka anụmanụ adịna n'ala ya maka gịnị izi onwe ihe o mere unu anyị na-abịa na be gị kịta n'ụlọ m dentị ka ngwa ya bụrụ ego ị ka nna bịa ọ na-abịa ịkpọrọ ụna tụfịa akwa chukwa ajụ njọ mụ na nna m anyị anụjụ ihe m gwara gị nna biko anwakwana nwa gị ebe ahụ anwakwana ya anwa ọlụlụ mụ na nna m anyị bụkwa mana ọgwụ mana ndụ ọsọkwa je kpọọ ndị uwe ojii mbara ebe a mụ na ndị otu m ga-akpakọrọ ihe na-anụ ebe a biko agbawụla mma ngwa onye ọbụla onwere onye ga-anụ nkata mụ na gị kpa biko
Biko no, hey, Chineke ngwa no, biko. Hey. Hey, mmiri abiko cheno go cheno. Consine kwende azuko aza. Odogu, oyish. Wana nda, ndeke na komiti. Ama una eka na ile jeza ho. Akwasha kam kwa dori je, akwasha kam na kwa dije. O to bo kam ngata ta ugom ge ji dasha. O. Tire go kichi. Na ke Uwakweji. Uwakwe na Ogaji. Mona di kan ji. Eji bo 35,000. O eju ko nene. O nene. Mata ya me wure ji. O nene. Na ma nu ogbodo. Lekwe ka ọ na-ashị m na Uwakwe shi na ndị oshi jie. N'ebe nwa je nyoma amị ọkụ, ọ bụsịkwa ndị oshi jie. Oho, ndị oshi jie kwa ejije anya. Ọ hafụ ya, ewetara m ego m. Na ọkwa shọp m na-eje. Ewetara m ego maka ego ha ji bụ 60,000 naira. Nke wepụ 35. Hafụ nke m ga-enye gị kịta. Anụmanụ ha na-ebute ego. Ha na-enye gị. Ihe m na-ahụta n'ebe Uwakwe nọ bụkwa tukpo ya kpo. Ahụtagwa m ihe ọ na-eme. Mgbe mbụkwa Uwakwe bụrụ ma mmadụ tukpo ya kpo ọ bụ. Ka m na-ahụ ya n'oche ebe ọ na-ere anụ. Bịa ka ije ka m nye gị ike. Chere ka mkpocha kooru. Ọ bụ gụnụ daalụ. 30,000 naira ọmụ. Ime Chukwu gosiri. Gosikwa enyi. Kan je kita kan je kwere dị na akaụntụ. Kan je bank now. Makwa ihe na-eme irukwe ikwunyekwere nwoke ọmụ na bank shie ọkwara na oji ekwu omume ya ji n'ite ka ị bịa mee yu service ọmụ n'Enugu Enugu kwa ọkwa Abuja ka m chọọ wa biko wa na-ekweghị m Abuja teghere aka makwara iche tekwe mee yu service a na Abuja mana bifo m ejiri ya m n'ụwa afọ gị na ọ ga-ete aka ka ezikwe m nọ n'afọ gị enya ahụ mba nọ Abuja ebe m ga-ebute n'ego n ekene m ihu na-ekwu biko ebe ị na-evute ego shi nwoke ọmụ na-enuo nwaanyị n'izi hafụ nwunye gị n'Enugu je mee youth service na Abuja ya ji nete gị Enugu ka ị mee youth service ọ na-achị m ivute ego bụ ihe karị mkpa ok anụgo m ihe ikwu maka nje kịta ka nje kwenyere the money ka nje kwanụgo m ihe ikwu ya ikwe kịta na efu wamba isi ụkọ ya ọbụkwara ka isusu kere m ọnụ ka ọkwara ka ime m ihe ọmụ na bụrụ imekwe ma ịhụ ya na-achọ m ụjọ iwe n'iwe nebe angry nna nachite ịdịkwa shọ yọng m ma anyị ga-eme n'oge na-ama echekwa na-abịa ka ndị ọsọrọ ọsọ kịta na-abịa mgbaje kwunyere ya egwu ndị ọkụ hei nwoke dị mma nwoke shi obodo ọkụ na-egbu n'elu ọ dịtịnye ka ndị be anyị ọ dịtịnye ka ndị nka onye ọma ọmụma asị ya dịtịnye ka Uwakwe bụ agba achịchị ọ na-eshi ya na ụbakụchi anụ na ntị chekwere m bịa m ka nje shuo ihe ka o ji abụọ bịakwa n'obikie hụ orijukwa ịhụ ọkwa na-emerụ nwa mbọ ya na-eme na-adaba okoro na-emerụ ọngị mgbe nwaanyị na-atọ ịba ọngị ine m ọbịa alo ọdụm n'obu nna mmadụ biko hafụ ụdị n'obi m ahụ nkịta kwu ihe ị chọrọ ikwu anụ ọcha kpọrọ onye iberibe a afọ onye ha akpọkwana nwoke iberibe akpọkwana ya ọzọ ndị ihe ha na-ekwu ha na-ekwuchipụ ya ike ha chịkwana ha ga-egbucha anyị ncha
Bayan ke je ba tu go mama. Atu go na mo na after no. Be je kwata no woji. Bayan am na je obuno. Na ha ni yi. Ndakwa. Hey, nna ma na igbukwe mo. Awakwa na awa. Ha sikwa nti obuna anukwa ya. Na nti nukwu ya ma ki nwa okwe ma mo wan cha agwụkwọ. Anyị gwụkwa. Biko nna m. Uwakwe na tawo. Uwakwe. Mgbe ha kpọọ mụ, ha sikwa na ha ji Uwakwe ji sie enyi ike. Ha na-akọchago Uwakwe ego niile Uwakwe ji na-akpa. Amakwa m ha ga-egbu ya ebe ahụ ka ha na-etikwu ya eti ihe ha jikwa ọnụ ha na-agwa m na fon ahụ mgbe ha kpọọ mụ. Dege. Ibi ga-eme ọbụla bụ tụrụ ime n'ụkpọchite ụzọ. Mmadụ kwọrụ aka kpọ egbe. Ma inu onu m. Inu m na-efu. Ama m gwa kpọrọ ụzọ. Ama bịa atụkwa shakwa ebe nwanyị mama. Inu. Ngwa mgbe emechazinu o biko n'ihe a ndị amị ụjọ ezigbo ụzọ ji m n'ahụ biko o ngwa ụkọdị mgbe ịbata ka ihe ngaghị eme kịta ka ibe ngaghị izu fonu na kịta ndị a gaghị akpọkọ m ọzọ Chineke ndị egbukwana m bifo nna m anyị abata o ka m si jee ije dị n'obodo nke a biko no oke echetego m ka m gazuo ya n'azụ ụlọ. Hey, Chineke! Onye! Uwakwe! Nne biko na je gote ebe ọzọ afọ ihe kubiere ọba biko. Hey! Ama ihe ji nwoke nwe ọbịa kpụshi m n'ọnwa. Ha, ihe ọkpụkpa. Ọ bụ gụnụ bịalụ. Ọ bụ gụnụ bịalụ. Makwa ibe na-enweghị iwe. Bụna ụmụ ụwa na-akpa nne ya. Nwade, otu gị nọ hie? Ajọ m ihe ọnụ. Ndị na-aza otewo nnọ n'ọnwa. Ọkwa m kpọrọ unu fonu. Ị na-ajụ nwa shi otewo nnọ n'ọnwa. Ihe kemere ọm. Ngwa gị na fon na-enwe rons nji n'aka. Ka nta dị ihe nji n'aka. Rons nji n'aka ka nta dị aka meet up. Amara dị n'ebe am house. Ihe mee ego ọmụ. Ka abanye m ụlọ nye gị the money na. Ka ihe na-akụsị. Mgbe ọbụla ị na-akụsị. Adị m aba. Bịa Ejọfọ. Ọ bụkwa na ị chọrọ ihe mee ego ahụ ikwuolu mee. Ọ bịakwa na ị chọrọ ihe m damon. Ihe mee ka nchebe nwafọ niile egbu m oge. Gwabedi m ihe chọrọ iji ego ame 20,000. Ka ị chọrọ iji ame. Ị na-enye m shọ na ihe mee. Ọ bụkwa na ide enye m ikwuolu mee. Wa afọ m maba. Ihe na-akụsiri ihe mee ego ọmụ n'ọnwa. Ọ bụkwa na ị na-eme ihe mee n'ọnwa. Kwasị na njide money ka just ka banye n'ime. Ihe nu me ti me n'aka ị na-akpọkwu nke m n'ime bego were ido ewe. Ti me ego m n'aka. Ha, no we meeting nwe m na-eje. Emere na akụsị njide money. Ihe mee wete ihe mee ihe kwe mee kịta nwa ha. 20,000. Let me go 20,000. Ka banye n'ime ụlọ. Just ka ka ị na-agwa n'ego nye half jiri money like that. Kwa 20,000 na kusi ka be ha. So bado. Ụtọ m na-emere sweet nawa. Emekwe na m ga-abịa we meeting chọrọ ije. Ị ga-anachite. M ga-anachite. Nwa de. Chai. Nwa igbola m. Ị dị sharp o. Chai. Nwa. Ọ bụ na ị ma ihe nje wee weta this money. Ọ bụ na ị ma ihe nrụ. We weta this money here kita. Ị dị lucky na ị dị sharp. Chineke nna m onye ibe eluigwe. Ke nna ọgọsi bụrụ taa mmadụ na-anọghọ n'ezie. Ka ndị asị na ha na-abịa ịkpụrụ mkpụrụ ndị be m Chineke biko gwara ka ha fụ ka ha kwụ ọgwụ ka ha fọ nna m anyị ti m. Chineke biko meriere m ndị ekperima a niile meriere m ndị ha niile Chineke. Onye ibe eluigwe baba biko wepụ anya ha ebe anyị nọ. Baba biko egbukwana. Onye nwaanyị egbukwana Chineke biko egbukwana. Wepụ anya ndị ekperima ebe anyị nọ mee ka ha hapụ n'ụwakwe ebe ụwakwe nọ biko Chineke nna m. Ahapụ n'ụwakwe Chineke onye ime eluigwe. Papa biko meriere m ọnwụnwa ahụ.
ego mmanya maka mmanya ego gị ise. Uwakwe nwanshi nwankanu ijikwa ya ga-eme iwe ọmụ. Chineke, Uwakwe, ọ gị bụ ihe a m na-afụ. Uwakwe, ọ gị ka m na-afụ. Ọ gịnị? Uwakwe, Chineke ekele dịrị gị. Uwakwe, emerụrụ gị ahụ? Uwakwe, emerụrụ gị ahụ? Ife nyere m na-aba ego niile ahụ. Ego niile ahụ nago. Ama m na ọ ga-ana. Mgbe ha kpọrọ m n'ekwentị ha gwara m na ha ga-eweta ihe niile na ha ga-abịakwa ebe a bịa werekwuo ma nke m nwe ma akpụrụkwuo m gbuo gị ma gbuo ụwa ugbo nna m anị. Nna ndo ewo ha kpọrọ m inweta ebe m wụrụ tanto ikpurigbe ikpere na-asị m wụọ ebe mmadụ gwa ndụ ihi ịwara kata m na Chineke yi amatụọ m vọrọ ọsọ chim ọgwụ nne m amagwu m were ekwentị m bụ onye n'ime abantị m ọgwụ ebe na anafọ m ọ gị nyere ha ekwentị m were ebe dị m n'ọnụ nwanne m weta nke ọga m were enye si m weta ebe ibi inyere ha m were ebe ọzọ nye agụ nwoke ka ị bụ Chukwu gọzie gị ịma ihe onye ji gị ji ihe nụnụ nnọọ nna m nnọọ kama a ga-egbukwa si gbuo sọ m o nwere onye ha ga-egbu ma mụ nwa m Uwakwe ma nna m anị o nwere onye ha ga-egbu ha were ego gawa Chineke Chukwu okike abịa ma ekene dịrị gị ego amanyekwana ka m nwụọ ozugbo chere ka m kpọọ nna m anị egwu ya na ịbatago ọkwa na-emerụ nwamgbọ na-emerụ onye dị mma okoro na-emerụ onye dị mma Uwakwe nwanshi nwankanụ ijikwa ya ga-eme iwe ọmụ Mr. Ibu nwankanụ Uwakwe ọbụgono bịalụ Oh, bịa. Hello, mama. Hello, ya, obi m. Ọ dị m n'obi gị? Uwakwe anatago. Ọ gbanarịrị ndị ohi ahụ ndị abalị dị egwu ahụ ọ na-ebe a kịta. A ma afụta ọbụla. A gwara na anyị baa anyị enyi nka nụ na ọ dị egwu ka ibere me ndị. Ịnụgo? Obi m, ngwa nataba. Ekene dịrị Chukwu. A ma anata atụkwu efu ụba mafụkwara ama afụta. Ịnụle? Ọ bee. Okafor. Ibere ka anyị nka nụ dụba. Oge ji ne. Ọ bee ne mo. Bịa. Kpọrọ m efu na ma nwata kpọfụ efu ndị oju a. Ọ bịago. Gbanye me. Oge. Efu. I'm a man. One man open the watch. Open move. Hey yo. Bamba. Oh go by Jamie here boy. Oh come for here. Okay. Over. Here. Hey. I don't know.
Ibu orang gara ada mendam. Oh wah, papa na apa? Dulu baru. Tapi nem. Ini cukup berai. Kamu aku main depan ni. Ni kamu kalau depan ibu orang apa weh? Apa sih nanti mereka? Nah, mau tamu ni pun ni betul. So, orang tu isam doi. Bagaimana ajumu? Hai. Ajumu nanu. Ikut aku yang boleh dah doi sitom. Ewa. Igbo gị bụ esa Guze ịgwa na kọmpanị n'Igbo Ida n'ezinụlọ n'Igbo ogburu mmadụ ọsọsọ wee gbara we n'Igbo ike dị nna m ụgwọ ọwa n'onwe amamaka onye m na-ebu n'ụlọ ike dị papa ya obi m nere mama Chineke mmeri bi were ka akpaba ibe a kpagbo mkpọta ọnụ mmanya amụna mmadụ bughachi na m kpọrọ jere were egwu ọfụ nna m anya ore anụ onye ocho aka m chara ntụ ịsa ikwu ibe m man ya enwe onye agbajiri ọkpa ọ na-evu odiwe na-evu osezochi ọsọ ozochi ọ na-egire ọkwa mahụ mgbe gị girere anyị ka eti m na anụ ọbịa agba onye ozi kpere ọkpa tope agwa ikwu ibe m na obi takwara ndị a mmiri ndochi ọ bụ na nke na-ezu nke apịara ụnụ bụ mee ndị ọcha bilitere mfe n'obodo anyị were ja wig ịgwa uche mkpa nke nna riwe ịtachakwa nka ịchọ ọzọ nyekwa gị ọzọ n'ishi na ọnụ agụ fụta mama nna m ebe a ga-eme bụ na a ga-eje chọta ezigbo egwusi esite m dị na ewa shikobo ọnụ ụtọ ọ bụ tụkụpọ m nsie ọkwụrụ gị chọ ịnụwe a na-apịa ya ọkwụrụ ka m shere n'ugwu ofe awa nna ụwakwe nọ ihe m mụtara na ije dị m bịara bụ unu agbakwa n'ụra n'enu iyi ya azụ ịnụwe ya ụbọkwa echite onye ọkpara ichofu na ozu ezu nsogbu adịghị chọzi ikpere ewu mgbe eji aja nwere nchekpere di aga na-ele anụ gotezo onu nwee pipi nwee n'obe yobo ọkwụrụ a na-eme nna m nwee mmadụ ga-ebigata n'ebo ọ bụ na ọ bụ ta nwoke ji na ndị ebu iwu na ọnụ m gara iji kpa na mgbe na-aba atọrọ ma na-egburu agidi agidi ka ị chọzi nsogbu anụ ụwa ụwa gụ na ije ụwa nna m ibe kwawụ na ndụ ọ bụ enwụrụ m edebe ọ na-eke akpawe tapa ibe adaghị na baba bụ na mụ si na nna m n'ọnwa a na-anakwado mgba agbata m chi n'ugbo owe na amanwụ mgbe m gara nwee eme oje nna m oje ndị ka imere ijekwela ọhụma esi m bank bata kịta ka na-abata ọdụm n'obi ka ya nwere ihe mere enwekwara ka iche ekwu okwu dị ọdụkwa I'm just tired. Agu just na I'm fine, just that I'm hungry. Ege Chimo
biko bịawa be m ịnụ bịa be m na-echiri m ụdị ihe na-adịghị mma bịa ka iruo ihe ka ịnụ Okay, na-abịa. Ngwa ka bịawa o. Okay. Ọ bụ na ya mana mụ ama nne ya ọghọtagoro ije ọ mpịrịcha ihe m chọrọ ịbụ mgbaka ya ọghọta ije na ka nchin jigoro ka ndị mmadụ afọ m biko obi akpọrọ nwa ama aka m n'iwe uduka obu nwa negodo ebe onye oji na-akpọ ibe ekekwu ọkwa gụnwa bụ onye meme ibe ahụ emere m gụnwa kara obu meme ibe ada chefu m na be m nyere ụgwọ ebe mụ nwa mgbe m hụrụ nwụọ m chịta kịta ka m chọrọ enyemaka iwere chia m chefu m mana ọ bụ na nshi ka nne na-ehu m achị hụkwa m na ya site n'oburu ya bụ nne ka iji ome m ibe ọ bụ na ndị ojii gburu m ma na-enwe ndị mere tọgbuo m mbọchị ahụ gbuo ana m nwa n'iyi achị nka nne na-ehi daa mana ọgụ nwapụrụ ada yọọ m na ọ bụrụ m nwa m ga-ayọwụ imejọrọ m ngwa ka ka ozugbo ngwa mesịpụta ya ozugbo ịnụ ka anyị kwuo oge ọzọ ozugbo ịnụre ebe gị na-eji were ebe nshi mgbatị nne m ndị maka ndị Abuja dịkwa mma teje mamo teje nne m nsogbu adịghị ka ọkwụ na ọbịa kwunu foonu n'izu ụka gara aga ịkwụnara m na ịchọrọ nnata ihe mere bụ na ọgbanarị n'uche nsogbu adịghị ka ekere ka dị akpalichukwu ka o ji wee netere m n'udo teje mamo ka o nwere nwata nwaanyị m hụrụ n'ahịa ọgba ete Enugu nwata nwaanyị gị na-echekwa mụshika imeniri ihe nwa isiokwu bụ na-ekwu abụọ ụkwanụ ngwa ụdị isi na ivu bụ ovu akpụkpọ ụkwụ na ụdị efe iyi bụ oyi na-ashika ihe mere bụ mọmi ịma na mmadụ na ibe ihe ndeyi yọta mana ọ bụkwa mbiye nwaanyị hụrụ yọta ọ bụ nne m ka ndị maka ọrụ dịkwa mma anyị na-ene ha eme nwayọ nwayọ teje mamo teje nemu ka mọmi ndịkwane nke ikpo wine na glass were na celebrate adam wine kana o onye mshi ngole bugotere wine anyị nwanripu onye chọrọ ịnụ bụ gotere wine na onye mshi ụlọ onye na-eme gịnị onye na-ana anụ ji ka adamu ka sọpụrụ m kene Chukwu ihe narịọ Chineke sinsi n'ọkwa ka ọ ya meziolu m ka n'ọkwa onye m gotere wine na nwe n'ọkwa ebu m shiolu nri dọlọ nọ nwata nwoke shi na ya ji anụ m ka chimo ị na-anụ ji nne m ka na-ekwume ya Chineke na nne ya na-ekpere ekpere sinsi azọ ọkwa m ekpere mgbe na-adịghịkwa ya na nne ga-esokpere ndị ọgọst mitin kedu narị nkotonko ọ bụ ụgwọ obere ihe mana mọmi o nwekwara ihe nshemụjọ ọrụ ọfụta na ọ bụkwa wanụmakọ nọ n'izu na ịgwa m ihe nwa na fon n'ihi na anụ ji ọ bụ ụwa kịta nwa nkọ na ọbụ ikwere m ya bụ ihe adịka ha gwa ahụ ọ dịka tụna-ekwe chekikwe ọdụdo ada ka na-ezo onye nwe ihe abịakwara masị m eji ekwunagharụ ya na fon ọ gịnị ji na-emekwa na m ekwuru na m na-anụ ji chimka na-achịrị m na ama ekwuru gị ka na o ji abụ na fon bụ nsogbu adịghị anụ ome ikwe na ndị be anyị anaghị ezoru na-ekwu ihe ọ na-eshi nọ ndị bụkwara ejune na-ejekwe na ọkpụrụ ikirike were eje ka na ya bụkwa bụ nkirikpe m na-akpụ
Teji we mimu. Teji. Dere mo ma bia m je gosi ihe ngote do na ekpa. Mimu ka ime. Teji mama. Teji me. Uwakwe. Anụrụ m na ndị ochi mekpara ga tie gị ife na rapụ gị ji n'elu ya. Ọ gbasara gị. Ka eto si gbasara gị? Ya wụrụ Ada na Amaka ị ga-ajụ ahụ ụdịrị ajụjụ ahụ na-asị m kedu eto si gbasa m. Ekwu. Ị ma? O nwere ihe zuru ezu n'okpuru anyanwụ. Nwere ihe m na-amarọ. Anụkwara m ka ị na-awụkwa mmadụ na mma gị si gị chọọ nwaanyị gụrụ akwụkwọ gbakwara agba mara mma. Anọ m hịa gị na-ele ndị ọzọ na-eji ngafe gị ele m ọ mara m mma ọ ga ama akwụkwọ nwa mara mma dị ka m nọ n'ụlọ gị na-achụgharị ụmụ mpe ọ maka na Ada ha mara mma karịa m kedu ihe ha nwere nne nwere m nwa ka dị ha mma sef. Ọka dị na-afụ ka gị na nwoke unu egwuregwu na ihe banyị na-anọ n'ihu na ebe ị na-ịta ya ọ pịa gị pịa onye na-aka nwa ndụ ahụ gị na emechago m ihe m chọrọ ime ya mụ na ya adịghị emezi ọ bụzi past tense. Emechago m ya mụ na enwezi anything ime gị ihe na ị chọrọ ime ya nwanne m achị m ebua zuru m ife njiri jidekwara ebua bụ ada ama ma enwere nke jere ịdachapụ ụmụofu jide onwe m ifu gị mmere ewe ịtọ nsogbu ụmụ nwaanyị erike mmekpagbuo m mana anyị nwere ike anyị na-egwuri dịka mbụsụkọ m na anyị je gwurie. Ị na-achọ ihe na-apịarị m na-ekwu okwu ọlụlụ gị ike egwuregwu agwụgwọ m na-achọzi ị ga-alụ m alụ biko chọbazie ndị afịa ọzọ mmego nwụọ megbugbo onwe m n'egwu m na-achọ ị ga-alụ m biko chekwa ya. Mọmi, o kwere ihe m shi ka m jụọ ọrụ. Nwata nwoke nwa shi ka anọ n'ala ọmọkwa na ịmụrụ wawa. Waka. Ekwurukwe ka. Aka kwuru ihe. Ga-akalitere atọ. Na ịka kwuru ihe. Ọ kakwa mma na ikwuole taa nwa ma ọ bịakwa. Maka gịnị? Na-ekwe ka ngwa agha. Ọkwa iwuru ihe nwa akpọrọ anụmụji n'uwe. O shikwere ike. Andọ ọ ga-akakwa mma karịkwughị na ya na ọ bụkwa na iji ọnụ gị kwuolu ihe karị na onye ọzọ kwuolu ihe n'ezi. Ọ ga-emekwa o chenji obi ebe ị nọ. Ọ na-echenjikwa ya chenji oyi. O chenjikwa ya na mmadụ ihe n'ihe gara aga. Ukwu nke aka ya ọkwa ihe furu n'ọfịa. Ị makwala? Ị na ihe na-ekwu? Ha, nụkwa m ihe biko n'efu mee ya. Ekwu okwe nke m chere nzakọ. Hello, Tom. Nwa ka ime? Adị m mma gị nwakwanụ. Adị m okay, I'm fine. Ka ebe ị nọkwanụ? Anọọkwa m ya eji emefu mma m. People from this town, ị gwara m? Ewe n'iwe o. Mba na. When are you coming back? M ga-abata on Wednesday. Ka ị ga-abata on Wednesday, okay. Ke maka moon arụ ọ dịkwa ya? Ọ nọkwa ya. Okay. Ngwa nye mọmị gị fon ka nke na ya. Okay. Mọmị ka gị na-eyi nwoke kene. Eyi nwoke. Hello. Hello, good afternoon, ma. Hello. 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 Can you hear me call you? Hello. Ha, ishe de kashido ende ke emeri. O kwe God. Hello. Hello. Iyo ma call ki oku. Owe ishi na ya maka. Akwe na ye ngwu. Agwara m onye m chọrọ onye m chọrọ ikwushiri okwu. Onye ji anaghị
ọ bụkwa bebi gị eyi nwoke achọkwa m ime n'uche achọkwa m ihe mere m ka o mee gị hafụ ihe ahụ ka godo nwoke ọ na-anụghị ụmụ ụmụ nwoke karịkwara aghụghọ ịnụkwa ihe nna akara ụmụ nwoke karịkwara aghụghọ bịa n'ụlọ onwe dị gị ime ụwakwara na ana eburu ụlọ ụwakwara na pere ụwa nwa ya ọ bụ ekpara na onye achọghị na m n'iyi odide m obodo m n'igbo ọma mme onwere gị ime n'ụwa ha emeghị asịkwa ngachi n'ụwakwe kwalite chụba ụwakwe ozugbo mana mata na ihe achị ụwakwe na ị ga-edu ụwakwe ụlọ bifọ ị chọọ ya ị ga-edu ya bifọ na ị ga-edu ya ụlọ ma iduhi ya ụlọ ihe ha gwa gị furu ya ọkwa ị ga-achụ na ya obodo ị chụọ na ya obodo ị ma ndu ya ụlọ chụnanị ya ka na nka n'ụgwa gị ihe ị ga-eme ọ bụrụ maka ịbụ itubo gba ka m itubo ibe m na-achị gwa ọ bụ na ezi na-ejebe bụ ị na-eso ana ibe ji atụ ome gị ji atụ ọ bụ na ọ bụ anụ m tara abụ patụta pe ụbọchị obe o nwere ewu m mgbe nọkịta na abụ ya nyere ya ji wuo enu ịchanye paranụ pe ya eme akatara mbe ya chicha da mfọcha pe echere da ụgbọ ọfụrụ ukwete nkwe amenye na mbenye ibu ị na-eso ana ụgwọkwara ọbụmụrụ ọ na-achawụ ụwakwe ga-ana achịghọ m na ụwakwe ama nna mana achị m gị nna m anyị wetuke n'obu anyị wetuo obu na ụwakwe ga-ana mụnwa ga-ahaziri gị ọnọdụ ụwakwe ga-eji wee na na mmadụ makwana o nwere ihe m na-ahụ n'ebe ụwakwe nọ n'ahụ ụwakwe da ahụ ebe ije n'afịa igbu anụ ụwakwe anyị na-akpa aha ịchị ụwakwe kịta echi nata isi m na ogbuefi jikọ ụgwọ ogbodo jikọ ụgwọ onye nke a jigo ụgwọ mana ụwakwe bụ ihe na-eji agbatalụ gị ego ahụ niile ngwachi ụwakwe iche ụwakwe ka mara onye ga na-agbatalụ gị ya ebere onwe ihe ichiri onwe ibe na-abụrụ ejụwa onwe ibe na-abụrụ ejụkwu mara ma o nwere ibe na-abụrụ ejụkwe mara abụ o nwere ibe na-abụrụ ejụkwe kebụrụ nke bụ nke anyị na-eme ebere ibe onwere m kwuru o na ome anyị n'ọgwụ na ya na-agbana agba ibe n'ụna nna m anyị ị na-eyo m eyo onye ka iji na-apụ onwe gị so mụọ bụ nwaanyị mbara mbịalụ di na nkanụ chọgodo ịgba n'ilo na m gụtara kịta ịgba n'ilo bụkwa m agụ ọ bụrụ ụwakwe bụ ihe m na-agị afọ ọzọ m ụmụ nwoke m na-eso bụrụ ụwakwe ka m ga-eso nsogbu adịrị ya ịnụtara nwaanyị mba ịgata ahụ ihe n'ebe nwaanyị mba na Mr. Ibu Nwankanu Uwakwe Obogono bialo Obogono bialo Obogono bialo Mafibe newe iwe Ono mo anagbene ya Onu gachokwoku Onu gezukwoshi Mana obo na ọma ibe Yayo Obogono bialo Anaburo tuku ofu Eluro tuku egoda Obu hebu geji mbe Yayo Obogono bialo Obogono bialo Ọgwa na-emerụ nwamgbọ Okoro na-emerụ Uwakwe nwanshi Nwankanu ijikwa ya ga-eme iwe ọmụ Mr. Ibu Nwankanu Uwakwe Obogono bialo Dikeh ụwa ya agbalịkwa o mana Uwakwe ịma na ọ na-adịcha mma nwaanyị gba nwoke oyi mana m ji ekwu maka ihe Amaka gwara m ọ sị na ịbụkwa nwoke a na-alụ alụ na ị na-arụ ọrụ lenu ị na-asụ akpụ kịta ana ama m ịlụkwa nwaanyị ị ga na-asụla ya akpụ onweghị eme nji si nke kwuru maka Amaka ọ dị ka onye ị na-ele anya
Amaka gwara m n'obi o. Ogbugo m. Elube ya Uwakwe. Nka na-elekwe gị anya. Maka ihe ahụ mụ na gị cheni ya echi biko. Ịbụkwa ezigbo nwoke o and nwa dị no sharp na at least. Mụ na gị nwere ike imekọ n'ife. Elube nwaanyị, mụ nwa alụbekwenu m di. Ka anyị lee n'ihe anyị ga-emeli biko. Cheni ya aka. Amaka na-akọrọ iwu niile. Gịnịkwa? Nwaanyị a na-asogbu ya. Biko ka m bịa gawa, achọ m mmadụ ịkparị m ugbu a. Ọ na-alụ anya biko biko. Ị ga-akpọkwa m. Emechaa anyị ga-akpa. Mana anyị kpakwa anyị gakwa gwakwa m ihe ga-emetakwa m obi. Ngwanụ. Aka na ama akwa m ihe jie. Chekenu m kpọọ ya na fonu. Hello? Hello? Ọdụm n'obu. Ka ewere ihe merụ. Ị na-abịazi? Anọ m n'ụzọ, I'm coming. Na-abịa. Ka ọkwa na ị na-abịa bịawa ngwa ngwa. Ego nwekwara ike igbu mmadụ. God forbid. No. Chineke kwene ihe ọjọọ. Ọ bụ na ebu na-ekwu God forbid. Bịawa n'osisi ka. Ịma na ego eshigbukwere m nri ọmụ na-eche ka ị bịa ka ị rie ihe ka na ego ijikwa m eka. Makwa na ego iziri mgbu mmadụ. N'ọkwanụ m ahụhụ na nri ọmụ ekekwe m oriri ka. Chere m na-abịa. Ị ga-afụ m kịta. Biko bịawa ngwa ngwa. Nsogbu adịghị ka. Ada, ka nọ ya nọchikwa n'ụzọ. Gị na-adịghị n'obu nwa. Egotekwere gị akwa na akpụ okpo ka. Chimo. Chimo, Ada. Hey! Ada ka ni imekwe. Imekwe mamo. Chimo, kini wa mabu onwe. Dani makwani ya lukano kini we ya bushpa somma. Yo ngubia kwa no manu mkano mi ya nene. Okwe. Nu. Me. Bekore wa ya kan. Ada. Oya bujini ni mere muntajia ya kogono. Ndekwe ne okwe no ntajia ya nke. Ima na ekpere anyị na-ekpe. Ka ị nụta ezigbo teji. So, obi dị m. Ka Chineke aza okwu ekpere anyị. Yo ngo mo dịtụkwara ikwukwe na ọkwa oji mkpa na ogologo imi. Ọ dịkwa ka ndị be anyị. Obi dịkwa m ụtọ. Ihe m na-ekwu, Ada, ka na-enwere egwu nji agụrụ. Gwa gị nke a na-ebịakwa gị na egwu nwa. Ọkwa nna agụkwa ị na-ekwere me. Nsogbu adịghị aka na Bazite n'ụzọ na-ekwere me. Okay, bazite n'ụzọ Enugu. Ahụmoye Janumo. Bazite n'ụzọ Enugu. Krite. Janumo. Bazite n'ụzọ Enugu. Bazite n'ụzọ Enugu. Bazite n'ụzọ Enugu.
200. taa Ihe m na gị kwubu 200. 200 gịnị? Kezu 200 na ego a were ọsụsọ idiot a nigga. Ga ga m ego m. Chekwa gị ma. nwata abụọ ụwa jikwana mama ebe ọ na-eme o agba mkpọ nkịchọ na-arasa ochi na-ezuru ya ochi okwetekwe na-ezuru ochi mụ Chineke nara ekene ime gatara eme ọchịchị agatara gee manụ ya na-ata ebe go ji atụ omego na-akpa ekwe m mana obi imego mmanwụ ụjọ abụrụ ụjọ owibe agbata omume a kwụsịrị m na igwe ma ụpịa ihe usite ebe nọ n'efu ebe m ga-eme ọbụla ọ na-egi n'ebe ọ na-eyi mụnọ nke ebe nke obu gịnị mụnọ nke obu ma takwara ibe niile ọ na-eluru m ọkwa bụ isite kpam ọbụla m ka mara ibe nwoke woju gịdebere ọ bụ gụnụ bịalụ makwa ibe na-enweghị iwe bụ na ụmụ ụwa na-akpa nne ya ọnụ ga-achọkwa okwu ọnụ ga-ezukwa oshi mana ọ bụ na ọ maghị ibe jayo ọ bụ gụnụ bịalụ ana bụrụ ọtụgụ ọbụ ebụrụ ọtụ owegoda ọ bụ ebu ga-eji eme jayo ọ bụ gụnụ bịalụ Mọmị, ndekwa na-eyi ọmụ ndekwa na-eyi ọmụ nke nwe igodowara ihu machi o nwekwa ihe je na-eme n'ụwa na ka m tụfukwala yọng ọnụ ọzọ o nwekwa ihe gbachiri m na yọng ya jewere uwe ka Mọmị, eche m na ịmara ihe a na-arụ ịma anụ ọdụ kama dị ọ bụ ịparụkwa obugo sọkwachi ebe ọ nọ ndekwa na iji para obugo dọkwashiwe afụo ya biko nke ihe je na-emekwe na yọng ga-achị ka ya kpọọ m na fon ka ya kpọkana mechi m na-ekwe ihe na-eme m nwere onwe m kpọọ n fon a na-asị m switch off gbasafe iwu a ozuo nere ngwa ngwa gbasafe ozuo chekwuo ya chekwuo gbasa ozuo na ozuo ndekwe n'ihi na-emekwe n'otu nwa ị nọ ebe nwe egbu onwe maka nwoke mana o kwesịrị o pekwere ya ka ị nafta ego nke o ji amara a na-eri n'ụwa kịta nwa ị kwesịrị ịchaba achịa ya mọmị afọ onye wa ịnere afọ ịbịa ị makwara ihe ije wee mekịtara jepalụ nri ọmụ daa n'ọkụ je daa n'ọkụ anyị ilu ohe na ịbụ mmadụ nkịta nwa bụ ihe bịa njem jede aka na ege na agụ ama m ị na-ebe eme yọng mmadụ eji ahụ ihe yọng mgbe niile Uwakwe jiri mana yọng ụmụ kakwa m Uwakwe mma Uwakwe na-arụ ọrụ achịchị dị na-egbu anụ ya na ụbakachi anụ na ihe ara nkịta na-enwe oke ọmụ na ọbụkwa so na na-eweta ego yọng ndị ekwe ịkpatara iji mebi ihe n'ụwa ka chi m ya bụkwakwa na ewu agba m n'ọnụ kpokpokpere biko n'uchi m ene ọta na-akpọ Uwakwe chere m na-ego ego ama m na igbo iji mana ibe a ga-akọwa ibe na arị na tarụ na esegome ndị ma akpọkwe ụwa abụọ ọhụụ ama nweta ọrụ eji wee gwuo bibeta kara agba n'ụrụ asị na ọ bụrụ na-azụ egwu yabanji na manya banji ihe ụnụ ma pịtawe shọbụ na ọ bụ anụ ọcha anaghị ebe a oko nwata kwara amamre isha saka mle bununu yele ibo futa na nwata nwe ibo na akpani mu na ọka bụ ikwu ọ bụ ewe ọsọ obodo so ishi m ga-ekwe nna m anya arụ mekwere wo ịgbaga ga-enekpuru ga nchi Uwakwe megigo anụ gbara taa eche bụ nta ọzọ ama akụkpa ọkwa jide ụtụrụ ene ụwa papa m eji nja na were ego were ji tụrụ ụlọ ego ebe m dị n'ime akwụkwọ ibi ga-ede na bụ nna m anụ nwa ogbodo aghachi chata ịkwa achị na
onwe ebe ọzọ a ga-ederu ị ga-eji tie ego ahụ na erije na mmanụ ogboro hachi 00007 inewe ụmụ ipetere ụmụ na ụmụ onye ga-anata ụderu na mmanụ ogboro hachi chatekwa Chineke ọ dị n'ime chatekwa Chineke iwe Akweke community banka na mgbada ya biko were kpata onye ebe m ga-enye ndị na-agụ ịbịa ipete jụọ akọcha onye ga-enye nwanna m anụ nwachi na mmanụ obodo achị chata ịkwa chi na nne m anụ obodo achị o nwekwa ọzọ a ga-enye unu ihe tee ndị ka m ga-atọba nwezere hai were beje lara nye m eno kan kwado je weje awucha gome ulo jin no bagwa ọsọ na chara moto n'ụzọ no aje Mommy, ọkwa ya ngụrụ ọnụ ihe na-akpa ikifu Kpọrọ m gana. gịnị bụ ime Agbanyere m gịnị bụ ọ na-akpọrọ m? maka gịnịkwan Ka na-egbe ezigbo ya gbachiri m na yọng. Ya jiwere uwe ka m jiri ndụ mere ihe. ikwechi nke niri igekwere ntị ma ọ chọrọ ikpere ile maka ihe mere ụya Ikpere m ile maka ihe mere oyi a. Ya jewe ka ya ekpeghere m ile. Iwu abụghị na nwaanyị na-eji anụ gbuji. Ka m were ndụ mere ihe ka. ha ị ya na-akpụ ya ekwere okwu nwa ọkwa ịma and ma like he Nwa m nwaanyị ka na-eji aghọta ha. Iji aghọta ha na ngwakwa ahụhụ m tara yọng. Ngwakwa ego one tinyere n'isi nwata nwoke ọmụ. Zi ndekwa n'akwụkwọ. Ego na-eke. Azụ edere ma nri. Ya bụ yọng ogugbukwere akwụkwọ. Wee bido mewezi ụmụ tọntọnụ. Ya na-emezi mpacha nwata. agụmụkwarị chichi m wene o mụmị n'iwere ego ọma ije ịka na-esichete para azụ nwata nwoke n'ọrụ onwe n'udu na ọ ga-anaghị n'ụwa kịta nwa gị mere ọ ga-eji wee kparị milk mashire ihe kparịghị akpadoti na egwu ọdụdo okwe ihe kparị akpadoghị. Hello, sweetie. Adị m mma. Kekwan? Mba, onwe men. Jesus, na gịnị mere? Hai, ị nọkwa nwe? Ije okwu na ọgwụ. Iwu okwu ọgwụ. Aghọtakwa m ihe na-ekwu. Ị chọrọ igbu m? Ikiwokwe m obi mmiri ọkụ. Emisikwere ngị o. M ga-abata. Ọ na ya. Mommy, ka gị na-eyi nwoke. Anyị biko m nefu mere ya eyi nwoke. Achọrọ m ikwuru onye ọbụla okwu na-abụghị ọchọ ji na-anụ. Kpọtakwa m onye na-anụ kịta m na-ekwu onu foonu. Ma adị shọ na nwoke bịara ọnụnụ gị. Ọ bụ ha eyi nwoke. Kachi m kwuchiri eyi nwoke okwu. Hello, sweetie. Nsogbu adụ ngwa ndaba. Mommy, mee ka m gwa gị. Ihe nwe ị na-eme alaikit na-eme. Ọgwa nteje ya bụ ihe dị. Eyi ụgwụ. Ihe ma m ka gị mma ịma ashọ ga-anụ ma ọnụkwa m taa nọ nụọ m echi aka nkakwa gị mma bịa nna m da apụta ụlọ nna asị m ka m bịakwa n'afọ ya m na-ezu nwa obere olu na ezobu ebe aka m ji ekwu maka agbata obi onye kwa nwanne na m ezukwere nọ na ịma na onye mụ na ebu m anụ ọcha ọ na-eme ka atụrụ awụsa ọ hafụrụ ebe ọ ga-emebe nta ọ ga-eji nye nwa m ịma na ngụbara anyị nwa m ya na-akwụ ụkwụ ya hafụ otu ebe ọ ga-eji nye nkọ ga-abụ onye nchọ ọta ego na-azụ ekpachi m ọ gaghị mana m ji enye nwa m eme anyị ọkwụkwụ ijiri so na ndụ na-anwụ igbo eka gbapara ego igo niile tara abụrịta niile ya na n'ihi ọdụm na m aka ọkaba okwu ego ka na-ekwu obele ife ọ bụrụ ịma ebe mere ụwa ebe achị na a ga-egbu mgbo nwunye m anyị gara ekele Chineke na-acha n'ọdụ ndụ mini ya agbawa isiokwu nke ọba ego na m afọ
ihe na kita arụ abụrụkwa ihe ka eje ka bịa ihe a ndị dịkwa ndị oyibo na-akpọ Thanksgiving n'ụlọ ụka maka ije anyị na ụka na dona mama gaji mana aka mebiri je ụka ọ bụrụ mụ nwa na nwunye m ga-ejebe ụka anyị ndị ibe kpọrọ ịbachara ọta gị bam anyị na-eje anyị je ị ga-esokwa anyị ụwa ga-eso je mba ọ bụrụ ya odogwu kitere nwe nkwa ikwere m n'anyị ibe nta m na oke ụgbọala gị ba ekwuzina na ihe mee bụ nlebe anyị lụrụ ọfisi anyị ka maka m ga-esi wee si azụ ya dago na nlụ ọrụ gị asụ nwoke m a na-akpụgara express akụ aka ege nta ka na kwadoro ịnụ nwaanyị n'ọbịa hụ n'elu weta ego kpata m ya bịa hụ ụmụnna ya gotere m ekwa vutere m paris bịa mere m ihe ndị ọgọ na-emere ọgọ n'ọgwa mgbe niile na-emechi m ntị na fonu hello I love you sweetie ọ bebe ji ime nje mere ntajie ya ọ gwa na oji ego ji akwụ ụgwọ isi m na ọ nọ na-akpachi isi mmadụ nchi mgbe ọ na nonsens ishiri m nonsens ọ bụrụ ihe bụrụ o shiri nonsens bunye ana m eje n'ebe ụlọ ego nya bankị ba ụlọ ego bụ bank n'ebe afịa biko ị ga-emekwa ọsụsụ ibe adịghị ahụ ka a da-agbakwa ọsọ ọ bụrụ na mmadụ enye ya ego si ka etinye n'ụlọ ego ị ga-etinwe ya a ga-ete onye ọzọ na-alụ n'obodo a ezigbo nwa ama m na ihe emenwe anyị na-eme na banye onye ji mmadụ nwata anyị n'ezi nwere o dere ebe na akwụkwọ a nna m anụ nwa obodo achị ga-adịrị ebe a onye kwa gị akaụntụ nọmba na ya aka onye nya akala ga-eji tinye dị ego ọ dị ebe a ma ebe biko otu ochi dee dochara ma enye nwe nke o dere o na ha chọrọ ja ya odo mee mana ị ga-agụta nwe onye ga-akpọ akaụntụ nọmba ebe a ga-esi ya nyezi ụlọ akụ ewere tezie n'ime ya jee mee ebe m bụ ụwakwe nwenji ọmụ agha akpọ oke mmiri na-egwu ogwu ya oke mmiri na-egwu ogwu oke ma ebe kpọrọ dịka oke mmiri ma oke mmiri masịbadị aga m abịa cheta ka mmemme mgbe na-ata iwe m ga-emezi ka ịmalị ghọtago ngwanụ ishiri m na-emere onye ntajie ya na m na-eme ntajie ya nwata nwoke m na-ahụ n'ahụ mụ na amaghị ka ọ dụ na amaghị ọdụ ọcha ọdụ ojii mụ na amaghị ozukwere ihe ji uwe kwụ ma ya kwado ịkwụ ụgwọ isi nwaanyị o zuru nnụnụ nwaanyị na ya bịa kwụ ụgwọ isi ka na ọ kwadoro ịnụnụ nwaanyị n'ọbịa hụ n'elu weta ego kpata m ya bịa hụ ụmụnna ya gotere m ekwa vutere m paris bịa mere m ihe ndị ọgọ na-emere ọgọ n'ọgwa mgbe niile na-emechi m ntị na fonu hello I love you sweetie ọ bebe ji ime nje mere ntajie ya ọ gwa na oji ego ji akwụ ụgwọ isi m na ọ nọ na-akpachi isi mmadụ nchi mgbe ọ na nonsens ishiri m nonsens ọ bụrụ ihe bụrụ o shiri nonsens Chimu atama ụwa
ihe mmadụ na-anaghị ahụ nwatakịrị m furu ewute na mmụọ na-ehwu m bụ iji na-ekwukwu okwu ọ na-ekwu okwu hafụ n'elu mụ na iji emekwa ihe ịmara na ọmụmụrụ gị asị nwata nke a nwata ịkpọrọ ịkpọ n'azọ maka na iji dị ahụhụ nke a nke uche na m hụrụ ya ihe hafụ n'elu o ji agbakwa unu ya anya na-anakụkwa Abuja na Abuja ebe ị na-anakwa na gị na wee asị nwata nke ọchị ihe ahụrụ ya nọ iji bụkwa bụ n'oge nata na ndụ mgbe o jekwa agbagho une ya na ịmara ihe m na-ekwu shimushi Abogono bialo Abogono bialo Abogono bialo Abogono bialo Makibe newe iwe Wana mani nwa obodo nwachi Aboye ike mara bara ai mere ka ma na baba mure yuwa Hakwa igbo iye no mgbo we bala be dai Asị m gbama ka gị na Uwakwe juju ya ai papa ni eje ogwe ai je we ke ni sine gara o kamala na iba yinu na shabe uta board shabe mo onge dai Benan. Aku na pati ba mo dai. Ego ni shota we na. Ona. Apa so be he o ba ka. Bawa. Le pon kan lu woju. Wo bi. Aga ma pa so bi woji. E kana bi na gara o bu na wo na so na nwa me be igbo ai bla no mu na wunyem. Mo wa. Ka nje shi ma bia. Ahụ m na abia. Abia ba hụ na Uwakwe na abia. M shi nda ma ihe me. Ejo e kejo ma na. E wonu. Ọ na-abakwa ọ na-atakwa Baba na-emeta ka ata ya tagolu baba na mma ya tagolu baba ni ife libe ya tagolu woni be na eme ya tagolu enti igwu unu ibo bostata ta bolo bosa ya no nzo nebe bom mpa no I hope they tag e we libe ife tabe ife ya tagolu odisa ata ife na ele ife na ale ya tagolu meta ata ka ola ka ya tagolu baba ni be la ka ba woni be na eme anyo ha kwadobe a na-apụta ofu na ofu ịgba na ịgba ịtọ na ịtọ oke mmiri dị kapebụl ego nji elicha ịtagoro anyị kwere n'ihe ikwu oke mmiri na-ewe oke mmiri pọmpụ gị na-agba ọnwa ibe ọzọ n'ụchọ don't worry. Bama, get more bottles. Like that one. Baba, you are not for that. Like you could go in a funny game was not. About them last in a bush in a quarter in you. Get a governation, a shaman's. I am not here. One of them to proceed. Oh, no, proceed, Bundi. Hey, who are we? Okay, that's you. You just like a big badger. Don't get a good or some book. You just ask. I should come to some them. I didn't see you. I didn't see you. I didn't see you. You don't need any power. Chomi ubem ihu kwa kumbichile yan mende kwe mebe yan ni kapun kene no muna ngwe so kita ina wawo
Kesi ihe na-eme? Ya ịma ihe na-eme, ihe niile na-eme. Ihe niile na-eme. Ihe na-eme gịnị mere na ya niile anakpụrụte abịa ihe m shuo ihe ngịnị. Shuo ihe dọwa na-eche gị gịnị mere na ịbịa ahụ. Ka na ndị enyi m shikwara m na na ihe niile na ụgwọ niile na-akwụ n'isi gị. Ụlọ gị dị ụgwọ akwụkwọ egoro ga-efe na ha ncha ji eme ụgwọ ha egwu mmiri. Ngwa na omewe. Gịnị emego? Ka ihe na-akọrọ ihe a? Gịnị mee? Gịnị mere? Ihe niile megbekwere. Ihe niile megbekwere. Wee ebe ị nọ ya. Wee ebe ị nọ. Kunu ụmụ agbọghọbịa nọ n'ime taụn m na-enweta onwe unu. Ọkwa emere na ịbịa hụ ya. Mụnwa nwee problem yesterday. Otu ashị, ịtụgbu onwe gị na ashị. Ashị bụ ịtụrụ. O nweghị ihe mere yesterday. Ya ị bịara na ka ịchị ole gị ọchị. Ka ị bịa na-eshi ma awụhụ aka m hụ n'aka m nọ ndụ. Ngwa, ụna. Mụnwa ndụrụ jide yesterday. Wee kwuo m nonsense, wee tie m duka. Maka na mba akụma. Negodi ha mee m, negodi. Ndị atikse abaghị m kụma. Ndị akụ m kwuo m duka. Maka na ebe m nọ. This morning ka m nwetara onwe m. Wee kpọwa gị na fon, kpọgide gị na fon. Nene ha mee m, negodi azụ m. Ka ọ bụ m ewe iwe na ama akwa m na-ewere ife ahịa na-akụsụ m. Ka ewe iwe nna m ka ị ka na-akpọrọ m na fon ọka bụkwa ịka test n'olu m meseji ma mara na-ewe ihe mere ka. Ha kpọgide gị yesterday. Ị na-apụ m fon, kpọgide gị. Kpọkwa gị this morning ọsị m switch off. Ka ewe iwe na ịma na nepa adịghị nke m ji chaji fon m ka na-ewere m low battery. Iwe ka. Hai chimu. Hai ndoka. Ndị ka ime ọ na-adịkwa gị mma. Ọ dịgo m mma. Ndoka. Ejego m hospital dịgo m mma. Ọ just na ezigbote agụ uche m. Ege. Ezigbote agụ uche. Ka we abụọ. Iribe m since yesterday ezigbote agụ uche m. Chimu ka ewe iwe maka ije nkịta. Ya ikpu imụrụ ka njem chọọ ihe ije ege. Maka na iwe ego m nkịta. Ka ewe kwere m iwe. Ego niile nje ndị hospital narị ma ejos m ego sef. Ka ewe iwe na biko ka. Ka njem chọọ ihe na-eri o. Obi m ka ewe iwe ndoka. Ọkwa na-emerụ nwamgbọ na-emerụ onye dị mma. Okoro na-emerụ ndị agwa m soro ndị anyị ndị agwa m soro ndị eto enwe onye keke m pụrụ na ka ndị Abuja mụ yiwe n'ọma mgbe eji ati ego na ụlọ ego nwere ike ọgbashọ gị ọchị m na ya maara mụ na-enye ya ọ bụrụ onye amụchara chọpụtara mmadụ na na-eji mmadụ nshi mụ ugbu a shi biko na ọga m ọchị m ga-eti ebe a na ụlọ nke ndị bank ndị ụlọ eko okwete shimego na mụ karịa mgbazi ego penye bụrụzi akwụkwọ a idere achị na ya ihe m ji pekwe ya bụ na mgbe ejide gị na-atụrụ ọma mmụọ osisi ọma mgbe eji emezi mụpara ego pezie oje merụ m omeghe megide maka jee ebe ndị anọ gị họta ọkwa na-eji mmadụ iji ụwa abụ na onwe ibere achọ m n'Enugwu a abụ na onwe ibere ọ bụrụ ọbụrụ Igbo onye isi ọkụ mama ọjọ ụwa ngwa Nwankanu ijikwa ya ga-eme iwe ọmụ Mr. Ibu Nwankanu Uwakwe ọbụgono bịalụ ọbụgono bịalụ ọbụgono bịalụ ebe ka ọ na-akwụwaja ebe nne ya na-akwụwaja keke agakwara m aji a ka o bụ ma ọ bụrụ nye m ebe ekwentị anyị nwa ebe a na-azụ ejije ụmụaka ji na banye ejije mba dakara onye ejiri eche na-egwe mgbe ejiri eji ebe na ebe ejere ọmụrụ mere eji ọbụ na-agwa ebe na-aga ego nwoke mmadụ ọgwụ ọfụta fuku onye ghara uche nji n'ọgụ ego iyi
ọkwa ị na-emerụ nwamgbọ na-emerụ onye dị mma okoro na-emerụ onye dị mma Uwakwe nwanshi nwa nkanụ ijikwa ya ga-eme ibe ọmụ ayama ile n'ụwa ka iwe mee ya Uwakwe, udah lagi nama Cina gak mau Uwakwe. Ego dimutara apa mata. Oke, awak go ni amau. Omar me, Omar ego jago ni aja. Nah, gimana ni? Ibu masih berapa gaya jaman robot? Gaya jaman robot ni apa? Benar, obro mator. Oh ya, biu. Oh ya, goma. Oke jaman, Uwakwe buku. Oke, biar nana. Nama yang banyak, nana. Saya jual kau. Ini baik. Apa lagi? Pendoke. Uwakwe. Ada stop kembali. Nama dari. Amani, waje. Mereka jiji tu wakau jiji lagi. Jiji. Nana. Ibu apa kau nak baca? Ibu kau nak kaya tife, imam nabi bobo. Kaya tife ada kau. Biar nana. Ini segini apa? Aku nak tife. Aku nak kau tu. Anak matu bojo. Nan. Ibu ni gua bulu ke kucing. Awak perlu respon. Nah, orang malu gua. Nah. Udah dah. Oke. Kita tak polisi. Ibu aja. Wah yang mana? Ini kalau nak us, ini macam nak us. Wah betul ibu ni mau Indonesia ya. Coba bu. Anak tadi tahu sana Jimo nama. Upite baba mama. Umar gamna ko ami ba mama pe foi. Awo kan man. Krebe Uwakwe. Mama na mam. Ke hi choka mme. Ina ju me bu Uwakwe no. Eke mgbe mara Uwakwe ola. Afu okwana mo Uwakwe no na. Afu bemia. Eziokwu nna mani. 30,000 na obukwaru n'ibu. Mana kekwan hi choka mme. Ngegbu Uwakwe. Ejem na mu na woye. Obolo ka man obudo wonjo. Adam 30,000 mu. Wole nyo ekekera pep. Gube bana ashabe. Na sim kere nja ke. Ma bigem. Okwo shire mu. Na obulu na onwe go ji me bozo mu nwodo obu ni ga he magiji mu ona. 30,000 na kazu mu ga shena. Okazu. Orubeho. Orugo mgbe anyị ga-achụ ya mana ọ bụghị m nwa ga-asị gị chụọ ya ha fugodu n'Uwakwe ka anyị netukwa Uwakwe anya ka anyị mara ma o nwere ihe ma Uwakwe ga-agbanwenu amabibi na anamo ibe na nka mama ya na Uwakwe pale ego mponye okeke na pep beto ụka na na orube mgbe ọ ga-ana na ụmụ nwetukwu ndidi obere nwetukwu egbuo m ịmara na ishari na ọ na-adị ebere onwe ibe na-emerụ na ịgwabeghị m onwe ibe na-emerụ na ịka akwa m na-ezoro m ezo ọkwa ịma kụbụ nwaanyị mba na ama atụ wee ọ bụrụ gụrụ eji ụwa ọ bụ nwa gị mụrụ m ọ bụ ibe gị mata n'ụna ndị m nọ n'obodo ide nyere aka shakwụrụ nwere uru ịbara ibe ị nọrọ ụwa ibe nọ na be mbụ isha mpempe mukene isha funkos onu kana kega go wana dala ngene wai iwangen abi fofu ina bozo le ata brava natos ibe mele bugam jo jenej nata ube galo ube frem kuta tayo buzem ino buko be mfoje takwe mama ubona ata ha Thank you so much. Ndi buchago. Ndi to God. Abogono bialo. Don't make I will.
Akwa na-emerụ nwamgbọ na-emerụ onye demba okoro na-emerụ Kani wewe na kanozo. Chama nene moye na kanozo o. Mr. Ibu Nwankano Uwakwe. Thank you. Ileka. Nabuwasha kani yini ne wuroge. Oh? Ama na onda ka mama ka maro to mer mama. Mama ya no shikano ya na tejimma. Thank you. Kani meni hi goterim. Demi ka. Thank you. Bwana. Chimka. Ewuri yemirika. Imalo kilo. Kama wana ipia kwa. Mana yangu. Abulu ngene. Abulu ngene ya na wa jawasha. Igabundo meko. Kani jabundo meko jawasha no. Kana. Buku Nwoke ka. Buku Nwoke. Buku Nwoke. Young. Que batemos. Time bukem. Wako once. Ya buni no nora. Acho kwa meno. Akure meto. Ni sori megen. Acho meno. Hai! Shutu bom mama na. Seke ta mama na. Ake me kona ka. Maka wayi nwa makwara mboye nkana. Amo ni boy ba. No makaruwe. O siko waji gon mboye mbana. Wa na ahwekwa ma ahwo me. Seke ta mo. Shutu bom mama na cha kwa. Why on book ATM? Mpia kwa cha. Oso, odo yime. Okwa bu na ri. Okay, on lo ya bo na amim. Check it am na mama na. Okay. Mka no why jindam. We na ri no obodo. O why ya bu mu na ri ihe. Bu mu na yi akwa. Fanboy mu ni na bukwa why ya. Ana gborugo. Hai. Ana gbo. Oge zin biko. Haru me na jo me no. Mo hare. Afuru me. Ya chukura mu ihe na yi. Awe ba zo agwa gam na megere. Oku ucho bu ya. Aga ma pataro me. Ko. No ku ucho bo. Biko. Mo hare. Biko afuru kam jo afuru biko. Mbo za. Ebe gide. Ya na. Ewuru. Aya aga agwa. Eje mu we. Meje mu potere meje. Ana gwerogo. Yes. Abogono bialo. Abogono bialo. Sinaje. O were isi oyem kpọrọ anyị patika ọsha anyị bịa ọbịa biye nneji. Kita. Ọkwa onye keke onye ọ vutekwa kash na-ewu ọkụ ọchị na ọ chọrọ ka ya na ụmụ agbọghọ pinọpinọ ụmụaka nọ n'Enugu nwawa obi aghịrị isi m njem Keke.
iso meje akwado makwado ọ nne m kpasikwa eme iwe taa nwa hafa ndụ na-ede iwe hafa ị na-achị m hafe ọkwa emere ihe nji chọọ ije pati nwa ịhụwa m kwadogo ọ bụ ụgwọ ma akpata ego ntara ahụ kpata gụkụ n'ogbu ihe pajelu anyị nwa ihe o vuru wee medo ma o bụ ivuru iwe gbakwashi m hafa ebe ọ bụ n'ọzọ ngwacha na nna m ifuru na mbụ na ije gbata obu ga ejo nwanne ime papa ime chimsha ụmanụ ebe ikara obu jete m ime papa mgbe onye nwa na ọ nwoke m ka ebu onwe ife ọzọ m ga-emenwuru gị mmụọ afọ ebe ihe na-emebi mma agwa gị ọ mmadụ ka eji biri mmadụ ka eji aga mmụọ ma na ọbụla ọmụọ nọ n'ụdị ọnọdụ anyị ịnọ na nkịta ihe emelụ m ya nakwana ihe ọzọ dị na ya aka nso ka m bịakwa ya ntụkwa ya azụ nakwa ihe na-eme efo m imefu ime na mbụ na mbụ chimsha ụmanụ chere ọkwa onye chọrọ ịdara kwuru m nna m teje kwe na oyi jebe bi na-eji n'oju ha oko anabụrụ ọtụgụ ọbụ ebụrụ ọtụ owe go down ọ bụ ebu ka eji eme jayo ọ bụ gono ya ego m mana o mee uwe mgbe ebe mmadụ na-emere mmadụ ibe ọ bụrụ ụmụ aka mmadụ si na ya amaghị ibe ihe ọmụchi mmere n'ibeleta a memere mmadụ ọ dụrụ mana be anyị a ga-eme gachi mere m ibe mana mmara ọ bụ na o mere ọ bụ na-eve ibe onwe ụwa ka o wezụga ebe ọ bụ obodo ụwa kwesịrị ngị gị na ụwa kwe ụwa nke ọma mchi ụwa nke okwere ebe ọ bụ obodo iji para ego 30,000 mpere ntaragbu kpata mgbe ọ na-agbara ata abụ eji na-acha eyachi na eche na anwụ ajịrụ pịapịa ejiri kpuchite ma ọkwụkwọ anụ ekpote chịkọta n'ụtọchi ụwa kwe je tinye ụlọ ego dịka nwanne m kwụpara ebe onye oke gara pep ọ ka mma kwụchi m na ijere na na-akụ ya akpa mechebe eje a na-eme nyere nyi ụwakwe ọ bụla wetara m ego ma ụlọ ị na-ana ịpara ịkpawo achọ mụra mụrụ ji aka ọnụ ka ibe ị ga-eme bunye m izu ụka achọla na abanye na wee gị esenye nata ego wenetara ije gbata ndị ahụ ji ụgwọ m gbatara anọ m mgbe na emere mme ego mana ịkarụ ejegbara m natakwa ha ego achị nata ọ bụrụ onye nwe anụ nwe mana onye mụ na ya na mere mme gachi m ọ ga-enyekwa m ego ahụ na-aga ahụ m ga-eche emere m ibe nke iji agbata ụgwọ na nke anyị na nke ọ bụ nna iji agbata ụgwọ gbata nke ọzọ ha na bụ ọ bụ nna ụwa mmụọ chọrọ m ego m chọtara m efuge m ọzọ ma ọ bụkwa imere na m ebe ọ bụ na ibụkwanụ ndị ebe a ga-eme ọkwụba na-abịa iji ya mmadụ nji n'ebe anyị enye a na-enye mmadụ jikwa mmadụ ibe a na-ejekwa nji ahụ ọgwa iji m ka m rịọrọ onye ka m marụ ka onye m aka ji ebu iji nwegwe arụ ọzọ m kpakwasịkwara n'anya mana nye m abalị na-anọ n'o o metakwa abalị na-anọ n'o ma abụghị ọ bụrụ nke na-ejiri na akinam asha na anụ abalị na n'obu izu ụka ị natakwa na mmenwu gị ị nawa abalị na anọ na agara m ji nwunye m ewe m chọwa ana m arịa ogbunigwe ka onye eke ụwa ọ bụ na ibu wetara m ego m asha na anụ n'izu na ụna ịpara ịkpa ụna ibe ụna nwa agbagwa m nwata mana na m akọrọ esikwa m nawa nketa ya ma bụ mana amara n'ọgwụ obe aka na obe aka ishi ka m shikwa ị natakwa ibu m nwe ọ na-ewe nwa ahụ bụ ọ bụkwa na-eke na amụ nwa na-enwe obibi tadere eze kara ịhụ eji ke na amụ ịmakwa na m
ma na ruo anata Sigi. Ma bụ ọgwa wụ n'ụlọ. Nata ngị ya eme. Wụrụ ibe anyị sọrọ. Ịnụtakwa mechikwa wee. Ai! Ọgwa arụghị kpakwasị nne m. Kina m. Mụ bụkwa wụ n'ụlọ. Ma m na-anarụgwa ozugbo aba mba igwe jekwure si igwe nekwe. Igweta m ọtabodo m. Abalị dị mma. Ọ bụla na ha arụ ngụ. Mana ibe ahụ imerụ. Ọkwa ngụ. Ana m echikwa wibe na ịnata. Ana m abịakwa wụ na anụ kpewe eje n'ọnụ. Ana m egbugwere wee ọbụrụ. Kaba ifu ọrụ ọgwụ. Ịpara ego akara fere fere siri ga-abịa m ọjọọ. Ibute pa. Ị na-abịa ọjọọ. Kweji. Mụsụ keji. Mụ na anyị na-enwe ekwu okwu anaghị atụ alụ mgbe eji emekwa ala donye isi. Ebe itedereze m ụna. Mụ na wee bụ nwa ahụ na-atọ. Na mbewere. Ahụ na-atọ bụ ahụ na ọ bụghị ụbọchị na mbụ. Ike na-amụ ọ bụrụ mgbe aka na mbụ. Eke na-amụ n'ụra nọ ọnọ mgbe nwa ahụ na-atọ ije were nwa nke ihe wee nye iwere enye m oru ji bido ndụ m were eke na-amụ otu ebuhe na ọgbakọ na m ebe kwekọ mana ọ bụrụ m na-anakọ m nọ na m na-agwa iwere ibe anyị sọrọ m ndị ọrụ esa m na ọnga nke gị na-emedu esi m ji abanye n'ibu ụgwọ eji mgbanye n'ibu ụgwọ ndị nwa ama maka njide w ụgwọ mmekọta ya ego chinachi igwuru agụ ibi n'ibi ọ bụrụ nwa nke mmerụ nwa iri ọfụkọ ọgwụ n'obu ịnaghị m nụnụ ma ana m anakwa mana mụ nakwa uche udugwa ka m gwawa agwa onye gbukwara ọgwụ gbada enweghị ebe mere ụgba anyị agwa eke nhụkọ si na egwuregwu na nke Chineke azụ na ya dokwa Crash me bacho me kwesho. Crash, musu crash. Crash. Uwakwe crash. Crash. Apa suka bi crash. Usala ba kom nawa. Owi samna te be ma jelo. Nawa amari wo ya wo tipa. Crash. Nawa shan su balo. Mama sa ko be ma jelo. De kala ko di pale kom. Ba ko shi ko ni de kom sis. Ipala kom akara ko ba wisho. Nawa. Okay. Oyi. Because you go, you come one don't want one. If I want to see quite them. What am okay. Oh, Nkiruwa. Ma. Ife mkpọrọ go ọpụ na ọbụ. Anọrị mago m roye bụ ife. Mụ shi mbọ ọrụ go. N'ihi mana ụwakwa anọrị mago n'ulu. Mgbe ọ na-anọ na ga-esoro ndị efe ogene na-ete etete ego enye ihu nụrụ m aka m ji azụ ogonu ọbụna ọ fụdawara mụ shoo ọdụm ka ị ga-ejefuru nwanne m nwaanyị bụ Daina nke nọ na Abakaliki ị ga-ere ma ndị ife shiri kpọrọ ọ butere ọrịa gan ga-eji adụ ekwa ige mu ọrụ aka nem iji ga-ebuhunu na nkego mama afụnụ m ka njekwuru Uwakwe ebe ọ nọ ije furu Uwakwe ebe ọ nọ ije furu Uwakwe ebe ọ nọ ị marụ ka o si nọdụ na ị na-achịkọkwa ihu go ọgbọnọ na-akọ ha aka ị na-ejefuru Uwakwe ebe ọkwa Daina ga m obu nke m nabatara rie ka ị na-ege nem ige mu ụdọ ọrụ aka echi ịkwakọba nkego achọrọ m ijekwuru Uwakwe ebe ọ nọ na-efe ọzọ ịma na-ebịa ime ka ndị be nna gị ọkwa a na-agwa unu nke ga-aba uru na achị na ọba ife enweghị isi bụ ife karịa unu m ọkwa ezi ofu m na-efu na be nna gị bụ ife ha ji wee kwupụta mbe nna m ike ege nọdụ shi na-ejefere nwanne m nwaanyị na Abakaliki hata nna ọ bịa bụrụ Uwakwe hafụkwa Uwakwe ya na ochi nke ya mede na ebe opu ọ bụ ihe ahụ ịnụrụ bụ eziokwu okwe ọnene na m ejeghị akwụkwọ ọgụchakwa maka na m bichu m obi ejeghị akwụkwọ ohu n'akwụkwọ na m agụghị akwụkwọ bụ ihe Uwakwe m na-ebidoro ụwa mgbe ụwa ka dị n'ụra
maka na eje ha akwụkwọ echekwa m na-achị na o jewere ihu anụ ka o jeje weta ihe m na ya ga-eji bụrụ achị ji na nwunye ama m na o jere ịnụta nwaanyị township maka m buchi m obi eje ha akwụkwọ nsogbu adịghị ọkwa ohu n'akwụkwọ ohu n'akwụkwọ bụ ihe nụwa adawa okwu haziere m ihe dị na ya nne gị nata chiana m jiri ese mbịa m na wee nụọ ngwa kachi fonu ka ọ bụ chukwu na-echi nwewa chi ndị gifta dị na-esi n'ọdụ nwana m chiwe nwanne m na-ekiri atakwa ama ndị nke kịrịta dị ude ga oji adaka mama ịkanụ he nọngenye ịkanụ he oto m tọgba n'ugbo akpọga m na-anọ ya ndị ke gị na-arị oto enwekwa ebe ọbụla m nọ nọngenye ndị ibe na-eme ha nakwara m Uwakwe ya bụ Uwakwe m na-etawara ahụhụ ori mgbe ndị wa anakwara m n'aka bọlụ mega ọbụla ma wo ha echekwa na ngenye emekwa eme na-achị na m eje ha akwụkwọ aka m ga-anụkwa nke nnọọ nke ọzọ na m amaghọtagbama Uwakwe m na-agbawara mbọ sinsi shiri m ka o jee township o jee ihu anụ jee chịkọta ihe m na ya ga-eji abụ echekwe m na otu o jedelu n'obu nje kpata egwu ka eji anụ ji na nwunye ọkwa nwaanyị jere akwụkwọ ka ya shi na Uwakwe jere nnta ashindekwere ashinde kpaa nje ebe ha ejekwere mbe ha nwana ya nwaanyị nshi m na ihe ọbụla ọ bụ ọkwụ ọ bụ nnọkwara ihe ọ bụ mama ndị wa nakwara m Uwakwe wa na m eje ha akwụkwọ gekwe m nchi ọkwa ibụla akwụkwọ ekwu ndịkwa mkpa n'ebe onye ọbụla nọ jeje na ya bụ ụmụ nwaanyị nje akwụkwọ dị ezigbo mkpa ọ bụwo onye ọbụla na-atọgba n'ugbo akpụ apịka ede apịka ngarị mgbe ọbụla ụdịkakwa ịma nwa na nwanne m nwoke kpọọ m kasị na-enwe nke Dikeh ga oje kpọọ ya ọsị na ọ bụ titi ngịnye ọsị na ụta na-azụ ndị nkuzi ọ sị na m ka ga-epiede eji agụ ụdị ka ya takwa ha anyị jee dobe ụta anyị ka jelo praịmarị ma ụta ga-eji ede ya bụ ABCD nke na ọka anyị kwan ya takwa anyị jee enwekwala ike Uwakwe nnu n'ikufi isi n'akwụkwọ ọ ya hụtadị mama gewe nchi ị hụrụ otu ọwa na-ewoke gị na-enwe ji ebe ewa mgbe o jikwa ebe o ji wee natawa ọkwa iji na ọ na-anatawa ọ na-anata mgbe ọbụla ọ nata akwara si o dee ewekwa akwụkwọ chetakwa m ị hụrụ akwụkwọ m anyị na-eje anyị na-abụ isi ị hụrụ akwụkwọ m anyị na-abụ isi gba aka nkechi mama ha ihe edere moto piere moto anyị epierewe ịnụ anyị epierewe ha ihe akwụkwọ m anyị na-abụ isi gba aka nkechi gaa na ngwa na ime mama nna ọgwa gị ọbụla obele ise 30,000 naira nwa na-agụdide malicha nwaanyị juru ya rie erupụte ege ndala mee ya point and kill point ego pasara na na ka anyị chọpa bịaba fanye m ego anyị jekwunye lopa gwa nkwunye ọkwụnye n'ime anụ wrong call Emam wait aman gị kedu ego m nyere ego ego dị ya nyeme ozugbo nyeme ozu eme ne odum ka wure
ka agbụgbọ agba iru ogbe bụ nne m na-agbara ụgwọ iri ogwe ọkara ndị m na-agbagwu enwere bụ mma akpa ewu ka ememere sukibachie m ntị kedu ego ahụ ihe mere m na eyisago m ya ka nke fọ kama ka ije ebe anyị na-atụ ihe cooperative anyị biko ka nye gị ya biko kịta biko onye oji ngwa ihe ọkpa awa agụgụ ụdara enwere m eze ewu ka ememere na Uwakwe Uwanna bịa o ha nọ ka m na mbara ndụ anyị na-ebu na ya na anyị na-akpa aka wee ka nke nnukwu ya were egwu ya ede ogwe ọgwụ ụra gwanye m ya ka nye m ana m egwu egwu iwe nsogbu ka ekonoshi zọta nwanne m nwoke bụ ọgawo bụ na ike agwụ agwụ na o bugige anụ shimo na mparera ọchịna ọ ịgara ike ebe a na-egote efi ejekwa ụgwọ efi nke a ga-egbeti ataraja omume na mbụ na nwere mbụvụla ya dọ ọ bụrụ na ọ bụrụ ịfụnanya m nwere n'ebe na o tego dị m bụ nna m anyị gara ịchụ na gị na ọnụ maka ịfụnanya m nwere n'ebe nọ mgbe njiwe ejidesi ego ike ka ị ga-anọ so ihe a ka nchọ ka mma mee mere m taa nna na di m nna m anyị mgbe m na ya nụrụ ntị Ibu Chukwu bụ Chineke ka mgbakwa agwa ibe na-aga eke na ọkwa nsọ n'ibe anyị ọkwa nsọ nnekwu nsọkwa nwaanyị ọbụla nụrụ ji jeru jefụrụ nwoke ọzọ pụkenye ọkwa ọnwụkọta ibe na ọmụrụ na anwụkwa mgbe eji aga edokwa ejọ njọ ọgwụ ebunye ebufụta isi ebunye ha na mgbe akwụrụ gbara ọtọ egwu onye na-egwu onye na-egwu onye na-egwu onye apụcha na-enwe onye nwoke emenekwu ụdị ebe edu ebe na aka mụ na mango bụ na ugwu niile m na-akwara ụgwụ Hey! Nwakwa mmewu di m nna m anyị na-akpọ bụ nwaanyị mbana kịta ka ha ga-ama nke bụ nwaanyị mbana kịta ka m ga-egosi Uwakwe na mbụ nwaanyị mbana mụ nwa mepere ọnụ m yọọ Uwakwe ihe nwaanyị na-ayọbeghị nwoke n'ụwa Uwakwe wee jide m kpọọ m naanị wee jide m kpalịa m kparịchịcha m si m na a na-ekpukwa efi emekwa efi ụna emesọ ya onye a asọ ya onye a hai afụfụ ego a ewepụta m ya n'akwa dị m ruru inyi ọ sị na nsọ dị ya mmiri ama m na ọ ga-achọ ego achọ ama ọkwa mmadụ ka m na-ajọ ajụjụ ide ekwuzi okwu
ụwa ibe ọjọọ ụwa nwanne m nwoke mụ na onwe mmasịkwa na mma mgbe ego ji iwe ndị ba nọ iwe ji ndụ m were maka na gụ na onwe nke wu ịgakwara enene na kemgbe m ji bịa ebe a kọbọ lana ụgwọ m n'eka ibe bụ ahịa m na ọ na-agba n'azụ na ihe ị na-eleta na-enye m ego m na-eji kọbọ bụ n'ogwe na ma n'ime ụlọ nụ mana nke na-asị m jee gbatara ụwụ n'ụgbọ mgbataka anya kọba a na-afụ ya otu mepụta banye wu n'aka mmakwanụ mgbe ibe nwe ji wee jee webatara gba m ibe ji ndụ m were ihe na nkịta ngụnụ mejọ ya ọmụnwa na ego a furu nku ma ndụ ma fụrụ ọkpa pịa n'ime akpa nwere ọbụ nwụta nyete ine ọgwa ebe dị ọbụ akpa ọnwụ m tere ego a Uwakwe obeko ngwa were gwa wuwe na aka na akpajo ụwa ime ebe iji njọkwa m ụgwọ ime ụdị nwanne m nwe ime ụwa n'ime onye ka mekwere gị ji mere ime nsogbu adụ ha eche m na mra ụzọ ama na mra ụzọ ibuji soro mma bụ mara soro mara ji akwa ụwa n'ime nsogbu adụ ha ha Toma, guys! Toma! Mana, ibu besok. Mana mau gabung tu mana? Maka apa ni bela saya baik deh. Ni semua gua no deh. Isi no kau jadi jauh buku. Apa tahu apa? Oji gua muda. Ini kau. Udah mereka kau so. Mana kau cuma jemuan. Ibu ni anak kau ni. Inya udah kau so. Enggak kau ni okey kena pepe. Begini, mata kau suka memboleh orang sendiri ke ute, gua Yesus. Nanti bosnya kau so kaki nanda mana? Gina nanda semua. Apa? Oh boleh. 30,000 lagi. Oh boleh, gua kena pepe, orang boleh flu. Oh betul. No betul ya. Kau kan kasih dua banyak ni mak ya. Wah yang mana? Asal kamu cak, Rona, gua kacau. Esok gua bakal. Opo iya aku udah saya mau opo hafu ne hafu echi makita gwara she na Bogona mekwa n'ọnwụ Nweke Igbo ọnwụ makwara ọnwụ buru ụzọ kpụrụ mma buru akpịrị ṅụrụ mmiri banyụrụ ọkụ lejuru oto akpụrụ nkwa bụrụ ọkụkọ riri akịka riri obi mara Nweke Igbo Nweke Igbo ogene mekwanụ ndụ